Thank you very much. You are welcome to this evening conversation in the series of the in the series being produced and powered by Njenje Media TV in Nigeria and London. This series is titled "The State of the Igbo Nation" as an offshoot of one being offered as the State of the Nation. Now, it is a conversation that we have designed to allow us to have a one-on-one conversation with our leaders, be it political, be it social cultural, be it captains of industries. In this case, this evening, I have the privilege of bringing to this conversation here on Njenje Media TV to discuss the way forward and the activities regarding the Ohanaeze Ndigbo and its leadership to Ndigbo. Here this evening, I have the rare privilege to bring to Ndigbo here with me, Chief Dr. Emmanuel Iwuanyanwu GCFR, the President General Ohanaeze Ndigbo, who is also known as the Aha Ejiagamba Ndigbo. Chief, you're welcome to Njenje Media TV and welcome to this global Ndewo, platform. Thank you. Ekelele m unu, ụmụnne m. Ekelele m unu, ndewo nụ. Thank you very much, Chief. Now, without wasting much time, sometime last year, after the presidential election, Ndi converged in Enugu after the death of your predecessor, Professor George Obiozor, and they conferred in you and said, as a worthy son and elder in the great Igbo nation, that you become the leader of Ndigbo in the sense of the President General of Ohanaeze Ndigbo. Over the time, many of us who have come across to you once, or twice, have seen the challenges that your office has brought to bear. The question that we have to Ndigbo today is, as ụmụnne, ka anyị kpakenekete nkata after one year eji wee nye gị ọchịchị a, kedu ka isi wee fụ ya? Kedu ka ihe si aga ka arụala anyị bụ ụmụ gị, bụ ụmụnne gị, bụkwalụ ndị ị na-arụrụ ọrụ, ndị Igbo nọ ebe ụwa sọtụrụ gburugburu, ma ndị nọ n'ụlọ ma ndị pụrụ ụzọ ije? Kedu ka ya bụ ọrụ si na-aga? Biko, ndewo. Eji m ọṅụ pụrụ iche, eji m ekele pụrụ iche, ejikwara nsọpụrụ pụrụ iche ebe unu nọ. Ekelele m Chineke na o nyere m ohere unu na ịnọ nzukọ ka m gaa ka m kọrọ unu otu m si na-agụ ozi unu jiri m. Ndị Igbo si enwe ihe enwe ihe na-enwe onwe ya. Aha m bụ Emmanuel Chukwuemeka Iwuanyanwu. Igbo kpọrọ m aha eji aga mba. Ọ Igbo nwe m, ọ unu nwe m, ọkwa ọnwụ unu. Ọ ya ka o ji tọọ m ụtọ na i nyere ohere a ka m nwee ike ka mụ na unu nọrọ, n'ihi na ọtụtụ n'ime unu bi ebe dị anya, unu bi ebe dị iche iche, unu agụghị ike mara ụzọ anyị si aga, mụkwanụ mkpa anyị na-ebu, nsogbu anyị na-ebu, mụkwanụ ụzọ anyị si na-agba mgba ahụ na-aga ọrụ. So ekelele m gị. Dịka isi kọwaa, ọ na 30th of April 2023 na Government House Enugu, ọ Government House ebe Nnamdi Azikiwe ha biri chia, ka Igbo niile gbakọrọ. Five governors bịara for the first time support kpọpụta m mbịa du isi ihe ndị bekee na-akpọ oath of office, ndụ isi na Government House, na m ga-awụ President General Ohanaeze Ndị Igbo, na m ga-awụ onye ndu ndị Igbo. By 1st of May, m gara n'ọfịs take over the place. Ọ dị mkpa ka m mee ka ị mara. Are you still on the line? Are you with Yes, me? sir. Yes, Unu yes, na go ahead. We can hear you loud and clear. Okay, fine. Now, achọrọ m ka unu mara n'eziokwu na tupu mgbe m kwere iwe ọrụ, unu ma emene m okenye. Agafeela m adị 80 something years ugbu a. Ee, akwanụ ndị niile wụ ndị mụ na ha toro, mana m hụrụ Igbo n'anya, m nwere nsọpụrụ pụrụ iche ebe ndị Igbo nọ. Agara m Igbo ozi at many areas. Ọbụla mgbe m nọ na sports as a sportsman, mgbe m nọ n'ihe gbasara kwasị education, mgbe ha lụkwara n'agha, ndị niile mụ na ha lụrụ agha, ha ma agara m Igbo ozi. And mgbe m pụtakwara na-achụ a businessman, na-aga ọrụ dị iche iche, agara m Igbo ozi. As an engineer, professional engineer, I'm specialize in highway hydraulics. Igbo, at least ha ji naanị isi. So mgbe m ruru 75 years, mgbe ha agala m ozi karịrị akarị, onye ọbụla wụ onye Imo Steeti ma ewezụga m, Imo Airport anaghị enwe isi. Ọtụtụ ihe ndị ọzọ agaghị m abịa nga tụfu m oge unu gwa m unu. Etinyere m aka nye aka by 75, obi m si na arụchana m, m si na arụchana m mee retire. Even o nwechara emere m airline business ndị na-agaghị ameli m ree ha. Enwere m airline m meghere maka Imo Airport, erere m ya. Even my two private jets ndị agaga, erere one of it only last year. So m bịa nọọsụ ka nọrọ n'onwe m. Mgbe oge pụtara asị orole oge Imo ga-achị, m gwara ndị Imo si agaghị m aga. In fact, ọnwụ onye họpụtara obi ọzọ ya aga. Mgbe ọ gwara, mgbe a ka m nọ na retirement, m chọrọ ka m zuo n'ike, 80 something years, m sị ka m zuo ike na-echekwa na mgbe Chineke ga-akpọ m. Ndị Igbo si n'ihu ha si n'azụ na-arịọ m, m believe na ihe a ga-awụ otu Chineke si chọọ ya. Ọ wụ eziokwu na ezinụlọ m, ma nwunye m maka m, ha jụrụ ajụ. Ha si m lekwe na ndị Igbo ga-egbu m na ihe gbasara ndị Igbo na ọ gara m ahụ. Ha gwa m ndị nke gara aga, ma jiri ukwu, ma onye Asaba, onye Ụgwachukwu nwụrụ na ọfịs, ma otu eji pọmpụ ụlọ Nwodo, otu eji destroy ụlọ, ha kpọchara m ihe ndị a. Ana otu oge ọzọ ọ naghị anwụ ifnọ ngwa ha si a na-achọ mgbagba aga ọgụ kwagala m lọgụ when I was 20, when I was under my 20. So nga mụ ha believe kpesikwere ike na divine assignment. Ihe mbụ m mere mgbe m nwere otu ebe one engineer wụrụ scientist, ana m eme ihe without study. Ihe niile ghachara ghasị so much, m ga carry out a study on agriculture in Igbo land, on industries on Igbo land, on raw materials on Igbo land, on education, on our culture, everything. Ememe study on everything. Ana m eme ka unu mara n'eziokwu na mgbe m mechara study, obi tọrọ m ụtọ n'ihi na result m nwetara. Achọrọ m ka unu mụrụ, ụmụnna m, ka unu mara na ala Igbo unu, ala Igbo siri ike. Ala Igbo nwere akụ na ụba. Chineke nyere anyị akụ na ụba dị iche iche. Onye na-agwụ unu ahụbe ọwa asị. Ịbịa na industry, ịbịa na agriculture, agriculture kọwara that na anyị use up to 15% of agricultural resources. Ịbịa na industries, anyị nwere raw materials dị iche iche. Ọbụla limestone eji eme cement, ọ nọ ebe ụlọ anyị. Ịga ebe dịka ebe ụzọ abụọ kwa, o nwere river sand n'ebe ahụ, ebe a na-eme cement factory, glass before e were chemical mix with ya wọ glass. Anyị nwere ụrọ ji eme ceramic, ọrụ ihe anyị na-enweghị. Even ewerele m Enugu coal, ewerele m sample of Enugu coal zipụ ya overseas, ha ga-test ya. Ha gwa m na Enugu coal no one of the best in the whole world, no nwere less sulfur. Mbịakwa chọpụta, ha gwa m that na anyị nwere oil, but the greatest wealth ndị Igbo nwere wụ gas, na ala Igbo niile is sitting on top of a gas reserve that they couldn't even estimate the duration. Asị na gas anyị nwere not dị much. Ekwekwe na seaport, anyị nwere ike nwee seaport na Azumini, anyị nwere ike nwee na Oguta, anyị nwere ike nwee na Ihiala, Okija side. So ịgwụ na eziokwu, mgbe m nwetara report, obi sie m ike, ọchị eme m n'ihu onye hụ m oge ahụ, because otu m na-eme hụ na ahịa dala Igbo mma, ọ na-atọ m ụtọ. M bidozie gaa m ọrụ. Mgbe m bidoro, ihe ghasịrị aghasị. Eji ndị ọrụ ụgwọ ọnwa 6 months, ndị board emitibe for more than one year because enweghị ego eji emeti. So ihe m mere, first of all, m bịa sị were ego nke m mgba mkpọ ha, sị na m ga-eme ihe revive. Even ọya ruchara na compound, m were ego nke akpa m kwụọ salary 6 months the workers. Ọ chee eme onye ọla n'eze ịnwa ndị ọrụ bekee nweta salary, onye ọla wuli elu. Kpọọ ndị board, ha ebido meeting, na-akwụ ha allowances. Ha bịakwa sụchaa the compound, measure everything. Ebe ahụ adịzie ka ndị bekee na-akpọ a hive of activities. So ihe niile ebido and mbidokwenu na-aformkwa committees dị iche iche m chọrọ ịform. So I form committee dị iche iche, and committee ndị a niile na-arụ ọrụ kwa ọnwa. Achọrọ m ka unu mara na Igbo niile kwadochiri m ike, Igbo niile kwadochiri m ike. Anụ ndị Igbo kwenu, ndị nke nwere ego, ụfọdụ n'ime ha na-ewetakwa ego na-enye aka. So Igbo kwadochiri m ike, si m jisie ike. Kemgbe hụkwenu, ma ndị governor ma ndị National Assembly, ha niile kwadochiri m ike, but apụtabụ ịba na m ego, because m gwara ndị mma ha na-arụ ọrụ, si m chọrọ ka m hụ ka ndị mmadụ dị convinced, ka anyị nọ one year. After one year, ha ga-ama most of the money m na-spend, all my money. M see that na after one year, ndị mmadụ ga-adị convinced na ya rụrụ ọrụ, so anyị ga-enwe more money. Anyị nweta more money, then I can recover my money. And ndị mmadụ ha na-arụ ọrụ kwere. Anyị anọchana one year and everything is going well. And right kemgbe mere enwere meeting na Lagos, many businessmen, they are contributing. When Abuja, they are contributing. So I've been very happy with the level of support I get. Now, so as far as I do all right. Now, I nwere nsogbu, Igbo nwere nsogbu karịa akarị. Abịa na ebe Lagos, ụfọdụ ndị mụrụ ahụra ihe na-agbagharị na Lagos oge niile. Abịa ụlọ ndị Igbo na-akpatụsi ahịa, ha na-emechi. So m gazie agbala mgba nke ahụ, kwụsị ya. Ihe gbasara ahịa ndị ha akwatụghị, akwụsịla ya. Ọzi ndị ka kwaturu ha akwatu ka akwụ ụgwọ anakwa n'ime ya na-aga, n'ihi na ọrụ ọha na eze wụ ilekọta, ịhụ na onye Igbo ọbụla na-emegbu emegbu ebe ọbụla, na enyere aka hụ na ahụ ihe gara nke ọma. Abịakwa na Abuja, unu ahụnụta ochie oge emere election, unu hụrụ na anyị bịara merie na Lagos, merie na Abuja, merie ebe dị iche, ma Port Harcourt, ebe niile. Ịma ihe ndị a na-ebute ntaji anya, ha ga-emecha nzukọ dị iche iche na a ga-akrepụrụ ndị Igbo. Well, ọ nwoke, ọ nwoke na ibe ya, ọ nwoke na ibe ya. Igbo akpọrọ ndị ha eji aga mba, aga m agba nkịtị ha bịa were ndị ka anyị dị mebie. So ahụ agbalịala n'ụzọ dị iche iche. Anyị nwere a committee on industries under the chairmanship of Sam Ugabunwa. He's doing very well. I mean, on businesses, Oya na handle business, and then he said, and they set up a legal, I mean, a league of business people, ndị wụ business people, because ịgụ history Igbo, two things. Ihe abụọ mere Igbo aga n'ihu. In 1914, mgbe Frederick Lugard mere amalgamate Nigeria, Igbo enweghị any secondary school. So ozi mgbe Igbo bịara education, the first secondary school anyị nwere wụ DMGS Onitsha, Methodist College Uzuakoli and the Hope College nke nọ na Calabar. Ha niile between 1922 and 1925. Unu ma ebe 18 something, ndị ụmụnna anyị nọ ebe West enwechana secondary school. But olee ihe mere by 1960, mgbe e nwere independence, ndị Igbo awụzie number one in education, wụrụ number one in business, wụrụ number one virtually everything? Achọ onye ga-awụ onye isi university, ọwụ onye Igbo. Onye ga-awụ onye isi army, ya wụ onye Igbo. So nchọpụta na ihe abụọ wụ ihe mere ka Igbo nwee ọnọdụ dị ọnọdụ ya. Nke bụ education, inwe education n'oge ahụ, ndị Igbo were education kpọọ ya ihe oke ọnụ ahịa. Mgbe ndị ọcha bịaruru na River Niger 1857, ha bụ education, ha bukwe chọọchị na Baịbụl bịa, bukwe trading ha bịa, but ha ebidozi ebe ahụ. Ndị Igbo ewere education were ihe oke ọnụ ahịa. Every autonomous community, every town union ewere ya dịka ihe oke ọnụ ahịa. Ụlọ akwụkwọ ndị nwere mgbe ahụ, ọkwa ndị community na-arụ. Ha rụcha ha, hand over to voluntary agencies. So arụọ ya, enwe quality education. Unu lee anya n'ala Igbo niile, ọkwa town union jigere ndị mmadụ abịa na village. Nwa ọbụla onye ma akwụkwọ, nwa ọbụla onye nwe brain, community atọ ego. Ọ bụrụ na ụfọdụ ha nwere ego, ụfọdụ ha ga ha atụchie nkwụ, ha tụchie nkwụ, ha eziga ya ala bekee, ziga ya ga-agụ akwụkwọ. Ndị niile gụrụ nwere degree de n'ala Igbo. Ọ ya ka Igbo ji karịa ndị ọzọ education. Abịakwa na ihe gbasara business na ịzụ ahịa, o nwere ihe a na-ana agụta n'akwụkwọ. Eche m ụfọdụ n'ime unu ndị gara Harvard ma ndị gara Cambridge, ama m ndị m na-ekwuru ebe a, ụfọdụ n'ime unu gara Harvard, gaa Cambridge, gaa Oxford. Ihe ndị Igbo mere a na-agụta ya ebe ahụ, onye a na-akpọ onye bịa ya gba bọị, onye zụmahịa, ya kpọọ ihe ka mmadụ atọ ha sabụọ ya, ọ ga-akpara ha nri, ọ ga-enye ha ụlọ, but ọ gaghị akwụghị ụgwọ ọnwa. Mgbe ha rụchara ihe wuru ụgwọ ọnwa ahụ doo, ha ga-ebido ahịa. Mmadụ atọ ndị ahụ gakwa ka ole duru ya ga so site n'aka mmadụ atọ ha nwee mmadụ atọ, ọ ghọọla mmadụ isii. Otu a ka esi mee, o nwere multiply effect. So ọ ya ka ndị Igbo ji mee. So ihe business na education, ọ ya ka m ji tinye Sam Ohuabunwa, and he is doing extremely well. Onye hụ Sam Ohuabunwa, ya kelee ya. So ya nwa na-eme ya and ọ na-agbalị. O nwetara all the business people ndị a dị anyị mkpa together. Now, education dịkwa anyị mkpa. Ụmụ education Nigeria aghasịchana. Anyị nidiri ọrụ karịrị akarị. Ọ Professor Nebo, onye mere na onye isi n'ihe gbasara education, nsogbu nọ n'education dị much, and Nebo ha work on his program. Then abịa na culture, anyị chọpụtara na Igbo enweghị any cultural calendar. Anyị enweghị any cultural calendar. So mbịa cheke si anyị nwere omenala nwe iri ji. Culture na-ebute tourism, na-ebute ndị mmadụ ịbịa. So mbịa sị na ọ ga-adị mkpa ka Igbo niile nwee harmonize iri ji. Ịbịa n'ala Igbo, Igbo na-eri ji. Onwe ndị na-eri in July, nwee ndị na-eri in August, nwee ndị na-eri in July, September. So nsi nnọọ na anyị ga-emegharị ya. M form committee, onye isi oche committee wụ Obi of Onitsha, His Royal Majesty. Ndị eze niile wụ chairman of council of traditional rulers na the whole state, they are all members. Deputy ewu the chairman of council of elders, onye eze Enugu Steeti, ọ ya deputy Obi of Onitsha. Ọrụ ha wụ kembụ ịchọpụtara ụbọchị Igbo niile ga-ekwe. Ana m ele anya that igwe before afọ agwụ, ha ga-agwa anyị si lekwe ụbọchị dị otu a n'afọ ka Igbo niile ga-eri ji. So Igbo niile, ebe ọbụla ha nọ, ebe ọbụla ha nọ, ebe ọbụla ha nọ, amara na ha na-eri ji n'oge ahụ. So ebe ọbụla ha nọ oge a ka ha na-eri ji. So ọwụ a ga-enye anyị ana ọrụ ọzọ ileba anya n'ihe gbasara ọjị. Unu ma mkpụrụ osisi ọjị wụ ihe Chineke nyere anyị. Ịga ọ dị mkpa ka emezie omenala ya, ka olu Igbo wuru otu mgbe a na-eme ihe ndị a. Nke ọzọ wụ ka ha leba anya na omenala anyị, n'ihi na mgbe ndị ọcha bịara, ihe a bịara erode a lot of things. A chọrọ ka eleba anya na culture anyị, mara ihe ndị ka omenala, ihe ndị ahụ, ihe ndị nna anyị na nna anyị na-eme dị mma, anyị emekwa ya. So ha nwere ọrụ ya ahụ ha ga-arụ. E nwere committee on nke gbasara employment and etinyere ewere onye Dr. Chris Ngige, Dr. Chris Ngige, former Minister of Labor, oil chairman of the committee on labor, I mean, I'm sorry, on skill acquisition, youth development, and job employment. He's already in my all Minister of Labor, o contacts o with United Nations and Labor, which he's going to use to assist us, and he's already working on it. Now, enwere m anyị chọpụtara na anyị nwere nsogbu ebe niile dịka nchịkọwara unu mgbe agha biri. Dịka ụfọdụ n'ime unu ma, eso m n'otu onye ebe mgbe agha aka akwụkwọ ihe nwere n'agha, eso m n'agha lụrụ agha to the last day. Oge a lụrụ agha, eso m n'onye mụ ihe niile mere, eso m na ndị gara the last meeting anyị mere with General Effiong. Effiong. Eso m na that meeting. Ama m the whole negotiation, because before ha mere finalize, ha bịara gwa anyị, the young officers, anyị bịara sị na anyị ekweghị ha na-eme. Ha bịazie bịa ihe anyị negotiation. The negotiation e mere na Dodan Barracks was good. The whole thing e mere for the end of the war, all peaceful negotiation, because ihe ha chọrọ imete, the close ha chọrọ ịcapture the airport, anyị ekweghị. So then ihe ndị ahụ, but otu ihe a na-eme ha at all, e nwere three R's: reconciliation, rehabilitation and reconciliation, rehabilitation and reconstruction. But ihe gbasara reconciliation anọghị at all. Anyị ji nwee hatred in many places. Reconciliation emeghị at all. Ịga ebe niile ha na-akpọ anyị, even right from that 1970 oge agha biri, anyị nọ enwe abandoned property law. That abandoned property law was very sad. Ọ dị unconstitutional. Ọ ihe mere after the war, ndị Igbo anọghị n'otu. Ọ bụrụ ugbu a enwere Ọhaneze, anyị nọ n'otu. Igbo came a challenge because all the against the agreement and ha reached about reconciliation. That abandoned property mere esizie property ndị Igbo nọ na Port Harcourt for no just cause. Nna anyị ukwu, biko, chere ka m tinyetụ. Achọrọ m ka ị gwa anyị, maka na Igbo nọ ebe a, ọ bụrụ na anyị nene, eruola nke ndị oyibo na-akpọ mmadụ 1000 na-enene gị, na-ege ntị ihe ị na-ekwu, ma ndị nọ na Facebook, YouTube, Twitter, Twitch, ndị nọkwa n'ebe a. Well, ị chọrọ ka m mee ya summarize? Ee, ihe anyị chọrọ, ihe m chọrọ ka biko ka ị gwa anyị bụ, o luola otu afọ ịnọ n'oche dịka onye isi ndị Ọhaneze. Kedu ihe bụ ihe na mkpagide nke ị nwetara na n'oche ị nọ, nke ndị oyibo na-asị, what is the greatest challenge you have had as the PG Ọhaneze? 2 minutes. Thank you very much. Ndewo. Now, okay, ka m bịa specifically to this. Nwekwe time m tinye ihe ndị a. Ee, a ka Abụ m nwere isi ajụjụ ndị ọzọ m ga-ajụ gị, mana Yes, n'anya, ee, o nwere nsogbu nọ n'ala Igbo na na-aghọta unu ma ee, myself nọ nga abụ m onye rụcha n'ọrụ mee retire. Otu m si mee retire, mere retire meritoriously. Enwere m three national honors. Echekwere m n'ala Igbo, I'm the only person president gọọmenti nyere national honor three times: MFR, OFR and Commander Federal Republic. Abịakwanụ na engineering, I have been honored by engineers, and to the extent that I am the only I'm the only person I'm the only person a na-enwe annual lecture series, Engineer Dr. Emmanuel Onyanwụ, by engineers in my honor for my work in engineering. Ọhaneze ndị Igbo ọkọrọ m seven states si m na nye m recognize ọnwa ahụ eji aga mba. But so abịakwara m in spite of fact many returns bịa gwụrụ ọrụ na-arụ ya. O nwere ihe m na-ahụ, ndị Igbo bịa adịghị n'otu, ụmụaka bịa ha na-enye nsogbu. Mgbe m bidoro ọrụ, o nwere nsogbu e nwere. Mgbe m bidoro ọrụ, o nwere obi ọzọ nwere nsogbu karịrị akarị. Even Nwodo nwekwara nsogbu. O nweghị onye Ọhaneze president bịara na-enweghị nsogbu ndị mmadụ. Ụfọdụ ga-akpọrọ ha na-aga court, ụfọdụ ga na-eme ego demand from them, na-eme all sorts of things. Mgbe m bịara, before m bịa, obi ọzọ nwere nsogbu karịrị akarị. O nwere a faction oge ahụ a sị na onye isi ha wu president general wu Chidi Ibe, onye si ahụ secretary wu this boy Isi Guzo, Isi Guzo si secretary. Obi ọzọ aga court, nweta court order stopping them. Mgbe ọ stopụrụ ha, then Chidi Ibe stopped, ndị ọzọ stop. This boy a na-akpọ Isi Guzo continue to parade himself si ahụ secretary general. This man run any election. Onye wu president, onye wu secretary general wu oke ambassador Oke Muche MFR. Ọwụ onye ọwa na ambassador, ọwụ a very well educated person, ọwụ onye Igbo họpụtara secretary general. This boy a na Isi Guzo, kemgbe ya na-agbagharị kemgbe m ga na-anwụ ọ nsogbu na-enwe. Isi Guzo abịa to me mgbe m bịara, nsị ya ihe ọ na-eme, ya kwa aka ya si yes, na ya nwụ na ikwu, but ihe dị ya mkpa na a ga-enye ya 50 million. Nsị ya, Ọhaneze enweghị 50 million. Ya sị ya elekwa eji eme, ya sị ya dị sick, na ya na-aga Germany for treatment. Nsị ya, listen, ọ bụrụ na ị nwee problem, I'm your father, I will help, but Ọhaneze enweghị ego now. Ị ga-eche ntakịrị ka ele enwe ego ga-apụta. I can assist you, but I will assist you from my own pocket. Ọ gaghị ahụ Ọhaneze. Ọhaneze enweghị any something. This boy didn't listen to me. Ọnụ unu na-awọchi asa nwere faction Ọhaneze. There is no faction. Ọkwa this boy a na-akpọ Isi Guzo sete oke committee. O nwere one man a na-akpọ Ọbasi, Ọbasi Igwe. Somehow Ọbasi Igwe. Ọbasi, Ọbasi Igwe. Ya eme onye ahụ recruit ha gazie onye ọbụla wụ onye kwuo enemy ndị Igbo chọọ ikwu anything, ewere ya sọ Ọhaneze kwuru. Everybody kwuo, ha sọ Ọhaneze kwuru. Ihe wee problem now, the most current problem last on 27th of Ọhaneze nwere a retreat n'Enugu. Anyị nwere retreat n'Enugu. Nna anyị, chere, chere ka m kwụsị gị ebe a, biko. M ga-abịa Okay. na that, m ga-abịa na retreat a. O so na ajụjụ m ga-ajụ gị. Ihe gbasara retreat Ọhaneze. Mana tupu m abịa na retreat a, o nwere ihe i kwuru, isi na mgbe ị batara ọchịchị Ọhaneze na o nwere ka ihe si wee dị, i wee jee kpọta mmadụ dịka Sam Ohuabunwa, onye gbasiri ike n'ala Igbo, ndị Igbo na-akwanyere ugwu. O wee bụrụ ya nwa bụ onye dị ị gwara ya nenere gị ihe gbasara ịzụ ahịa No, maka ọ chairman, business. ọ committee, ọ naanị ya. Ha dị many. Committee. Ma, Yeah, ọ committee. committee, but ya wụ chairman. There are Yes, many ya nwa top bụ chairman top of the Igbo committee. Businessmen. Yes. Then education, Professor Nebo, Professor skill Nebo, yes. acquisition. Ọ wụ naanị enwe- ya, there are many people. Mana ya nwa bụ chairman. Ya wụ chairman. Now, ihe m chọziri ịjụ gị na bụ ọ bụrụ na onye mgbe nna ya Nwodo bụ chairman PG Ọhaneze, Ọhaneze ndị Igbo, o nwere ngalaba o hudoro bụ nke a na-akpọ Igbo Stabilization Fund, nke o mechara hanye Professor Ogbu, Professor Ogbu ka o mechara nyebinye ya, maka na data stabilization fund, dịka o si kọwaa ya mgbe a, bụ na ọ bụrụ na achọọ ka ndị Igbo were ụzọ rụba ya wite ego ha, ụmụ ha ndị nọ n'obodo oyibo nwere ike weta ego, emesịa ha enwee shares, nwee bond. Anyị were ihe dịka Enugu Onitsha Expressway, Onitsha Owerri for instance, a nwee ike emesịa ha ewere ya, o wee bụrụ ihe ha ga-eji ego ahụ wee mee, ha enwee ikike iji ya na-anatakwa ego ha ga-eji wee na-emegasị ihe dị ihe ụfọdụ. Biko, ị nwee ike ịgwa anyị n'otu nkeji, o nwere ihe ndị Igbo na-enegara anya, ya bụ Ana Igbo Stabilization Fund, ọ ka bụ ihe ọchịchị gụnwa na-achọ inebara anya dịka isi kpọsịta ihe ndị nke imeworo eme? Now, mgbe ihe gbasara that 13 ọ ka nọ, ewepụtala ya na But ịma mgbe e wepụtara ya, mụ wee businessman, o nwere questions ndị m jụrụ. We are still trying to answer the question because m jụrụ ha otu esi structure the company, because being mụ nwere an experience in business, it's a good idea, but the structure mere wụ a company individuals nwere share already. In fact, the people ndị nọ na ndị bido enwere investments already, and then ndị Igbo bịa, ọ dị mkpa ka enweta experts to study it, avoid ịbịa say, "Okay, picture." With we this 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 is the point. So that one is a good idea, it's a good option, but the only thing now, ka enwe ike, ọ Professor Ugbu is in charge of that thing, ọ ka enwe ike hazie the thing. Ohanaeze is still having it as part of the project. Ị ga-amụkwa na ihe ka nọrọ only one year, and ịnwa time na-agba ọsọ na ka nọrọ only one year, so that thing is not there, but o nwere certain questions. Obi ọzọ awụghị a businessman, mụ awụ a businessman. So as a businessman, I saw seven areas ga-enweta problem in future. Ihe dịka this ownership asị enweghị, because enwere law ma a ga-eji nwee limited liability company, PLC, all these, all those laws. So m gwara ka enweta lawyers ka ahazie ọhụụ echi. Achọghị m ka a ga-eme echi kekwe mmadụ abụọ ma atọ ya dịzie ka ụlọ oke ha ma ọ gịnị. So, but that is a very good idea. We have not left it, but I make other areas to make money. For example, I set up Council of Business Leaders. Council of Business Leaders ga-enwe registration fee. That one is even a very easy place because the money belongs immediately to Ohanaeze and to Ndị Igbo. Council of Business Leaders ga-enwe registration fee. Any business may employ up to 50 people or 30 people n'ala Igbo ga-adị recognized as a business leader. A ga-eme recognize, and we are publishing a book. Their name is going to be in, because I need ndị ga-abịa create a job now. So we're encouraging people now to see anybody may employ people up to 50 is going to be there. And then ha na-eme register. Once they qualify, they have registration fee of 50,000 naira. Ndị dị qualified n'ala Igbo ruru 1 million people. Ọ bụrụ na 1 million ga may qualify, that immediately is 50 million. And you know ha ga na-akwụ annual fee. So that is money that comes and is owned by Ohanaeze. But through this stabilization fund, a ga-enwekwa outside investors. Anyị ma enwe outside investors nwee investment n'ihe ihe ọ na need proper legal and job before and I got to avoid problem in future. Now, we have also, I take a decision n'ihe gbasara this ego to avoid problem. Anyị ekwuole na only I say I set up online collection of money. Onye Igbo ọbụla ga-akwụ 1,000 naira every year. Ma nwata ma okenye. That's onye nkwe onye, that's minimum. Onye nwe mụ ya kwụ, that's 1,000. I chọpụtara that na onwe onye na-aga akwụli 1,000. And one Leo Stan, Leo Stan, he's a he's a computer expert. He is now he has undertaken to set up the online for us. In fact, he promised to do it free for us. That's Eh, mana Leo Stan kedu ka Eke. Kedu ka ọ bụrụ na onye Igbo ọbụla, maka na a sị na ebe nwata na-arụ aka, ọ bụrụ na nne gị anọ, nne ya anọghị ya, nna ya anọrọ ya, ọ bụrụ na onye Igbo ọbụla bido kwụba 1000, onye nwa bụ na onye Igbo ọbụla na-ekwesịkwa nọ mgbe ọbụla ọ bụrụ otu ofu ụbọchị n'ọnwa ewepụta kọwalụ ha 1000 ụnụ na-akwụ, nekwa ihe eji ya eme. Ọ bụ ihe ị na-ekwu anyị nkwa na ọ bụrụ na ndị Igbo bido kwụọ 1000, na a ga-abịa na-agwa ha otu ọnwa ọnwa ọbụla, nekwa ihe eji 1000 ụnụ na-akwụ were eme? Of course, a ga-enwe annual account. A ga-publish annual account. And already, I also, ọ naanị nke ahụ, anyị na-set up, we set MN incorporate a company. This company is called Ohanaeze Investment and Development Company Limited, which is going to be my own nke ndị Yoruba na-akpọ Odua, Odua, and it's very successful. I carry out a study, and this Ohanaeze Investment Development Company will be a lot of money, and it will create job. I hope the next thing they made this year is to employ the managing director, and then the company, he will start setting up the company. And we have also have discussed with even some people abroad too. And I set up because of people who are having problems in Nigeria now. And I set up Ohanaeze, Ohanaeze, Ohanaeze agency, International Relief Agency. That's relief. Ohanaeze Relief Agency. I got people who contribute money. Okay. And we're still thinking about who is going to head the agency. Okay. I have to contact the leaders, the governors. Okay. I gave Ohanaeze Relief Agency where we will contribute money. Go back nine there and I got say, ndị get so frustrated. Then we get support. So I'm already handling all those things. Okay. So there is no alarm. Okay. Now, but I wanted to let you know. I wanted to let you know one problem that I have even now. Okay. Oh, just as if that I have a problem now. On Thursday last week, this Thursday, I got up to see No, a very biko, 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 chere, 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 anyị ga-abịa ebe a. Ama m ebe ị na-aga. Okay. Tupu m abịa ebe anyị na-ekwu, o nwere ihe m chọrọ ka m rụtụ aka n'ihe ị na-ekwu. Ama m o nwere mkparịta ụka etu mụ na gị si akpa kịta, Nnia Nwodo, mgbe ọ bụ President General Ohanaeze, mgbe e nwere COVID, mụ na ya kpara mkparịta ụka. Ihe ọ gwakwara m mere ndị Igbo ụfọdụ ji wee sị, o ọ bụ ihe na-eme n'obodo. Ọ sị na ndị gọvanọ kwesịrị ị na-eweta ego 1 million every month ka e welu na-enye ọha na eze aka ka ha wee na-agbaghalị ihe a na-agbaghalị, na ha anaghị eweta ya. O ruo mgbe ọ na-achọ ka ọ hapụ, mgbe ọ na-achọ hand over, anyị wee nwee ihe a na-akpọ Ọhaneze Today Tomorrow, Yesterday, Today and Tomorrow, ebe ndị niile zọrọ ọchịchị gbasara for onye isi ọha, ndị isi ọha na eze, anyị ncha niile nwekwara mkparịta ụka etu anyị na gị si enwe mkparịta ụka ugbu a. Nna anyị ukwu, onye nke iweghara iweghara ọchịchị n'aka ya bụ late Professor George Obiozor, wee nọrọ n'ihu anyị wee sị na ọ bụrụ na ndị Igbo nye ya ọchịchị ka ọ bụrụ onye isi ndị ọha na eze, na ọ gaghị abụrụ ya ihe ọbụla ime ka ndị governors niile anyị nwere na the seven states, a sị na ha bụ seven steeti mbụ nke ndị Igbo, na ha ga na-eweta ego eji na-eme ka ihe na-aga n'ọha na eze. Ihe anyị chọziri ka anyị mara bụ, ọ bụ na agụba amaghị onye ji agụba amaghị akpụ isi, ka ọ na ya bụ agụba adịghị nkọ? Otu anyị werekwa n'ọchịchị ọ gaala otu afọ, ndị gọvanọ ahụ ndị kwere nkwa na ha ga na-eweta ego na-enye support etu a ga-esi welu na-ahazi ihe ha ọha na eze, ha na-enye gị nkwado ahụ nke Ịbịa ha kwere nkwa? na Abia Steeti, gọvanọ Abia Steeti akwụghị ụgwọ for more than 10, over 10 years, about 8 years. Abia Steeti akwụghị ụgwọ kemgbe Otti bịara. Otti akwụọla ụgwọ seven, Otti kwụrụ ụgwọ 7 months last year. So Otti akwụọla ụgwọ from May to December, which is 7 million. Now, Enugu State na-akwụ nke ha regularly. Enugu, ọ Imo na Enugu na-akwụ regularly because Enugu na-enwe na-enye nke ha regularly. Enugu na Imo ha jigodo ụgwọ, ọ gaghị adị much, ọ ga-ahụ maybe 1 or 2 months. Anambra, the former governor ji ụgwọ for long, but onye a nke bịara na akwụọla ya. Prọfesọ Soludo. Soludo akwụọla ụgwọ niile Anambra ji last December ka ọ kwụrụ. Ọ kwụrụ ụgwọ ha ji up to a point, but ọ ka ji kwụọ, but at least anyị enweghị problem with Enugu, anyị enweghị with Imo, anyị enweghị with Abia. Anyị with Imo, Anambra. Ha enwepụta Anambra now because ha na-akwụ. Now Ebonyi akwụbeghị for some time. Oge Umahi nọ, ọ kwụsịrị ịkwụ ụgwọ. Now this person bịara ọhụrụ, agara m on tour of Ebonyi State. This young man is a very good man. Mgbe m gara Ebonyi State, ọ nabatara m very well. Ọ wụ a good man. And in fact, anọ m ebe ahụ ya nye instruction ka ndị ọrụ ya kwụọ all the arrears of debt adị, which was quite a lot that time. Ọ dị ka owere ebe 29 million. So anọ m ebe ahụ ya nye instruction gwa ha sị ha kwụọ ya. So eji m aka ego ha erutebe unu, mana ihe gbasara ihe gọọmenti, ọ na-take time. So one thing that is clear bụ na since m batara, ọ ya ka m ji na-ekwu that they are cooperating with me. Ha na-eme cooperate, but the point nọ n'ime ya wụ, it was in 2002 ka e nwere agree ka a na-akwụ 1 million. This 1 million a na-akwụ cannot even pay the staff. Ọ dịghị enough because enwere a lot of inflation. Ihe change so much. 1 million a month, that is 5 million, because ịma ndị Rivers and Delta a na-akwụ, because a na-akwụ ifi n'oge nwere ndị Igbo, ịma ndị Igbo wụ mmiri. Mana abịa n'ịgụnye ha na ụmụnne anyị, ọ ụmụnne anyị ka ha bụ. Anyị Well, na-ekenye. anyị na-agụnyere ha, anyị na-agụnye ha, ma o nwere akwụkwọ m ga-ezipụtara gị, ị ga-enwe ike, biko mee ka ndị nọ n'ihe ama, because ọ dị mkpa ka m na-agwa unu ekwu, ka m na-agwa unu ka onye ọbụla mara, n'ihi na mụ onwe nwe onye kwesịrị ike na ha wụ ụmụnne anyị na anyị ga na-ekwu ha. But for many years, oge niile Nwodo nọ, they didn't show any interest. Oge Obi ọzọ nọ, oge onye a nọ, Ngariwe nọ, Ngariwe was eshighị interest. Oge Obi ọzọ nọ, o nweghị any interest. In fact, o nwe onye ọha nwe ọha nwe the position of deputy president, onye anwụọla kemgbe 2 years. A na-arịọ ha arịọ ka ha weta somebody. O nweghị anything. Ekpọ meeting ime obi, agaghị abịa. Akpọ meeting onwe ka ha na-abịa. Even emere m agara m Rivers State last week. Ka jike ka ị gụọ that letter. Okay, ngwa. Agara m- Biko, ihe ị na-ekwu na ọ bụghị ịnara gị okwu n'ọnụ. O nwere ihe ikwu kịta, nwere ihe ọ rụtụrụ aka, and ọ chọrọ ọ ga-eme ka m jụọ gị ajụjụ nke m chọrọ ịjụ gị. O nwere ndị a na-akpọ IPO. Ha kpọrọ ha Ihurowa Progressive Organization, bụkwanụ ndị Ikwere nọ na Rivers. Ha dere akwụkwọ degara ndị The Nations newspaper. Ọ bụrụ na ị gụọ ya n'ọnụ oyibo, headline ya bụ "We are not Igbo. Rivers Ikwere blast Chief Emmanuel Iwuanyanwu, Ohanaeze President." Now, ọ bụrụ na ị kwuola ya na-agwa ụmụnne gị, ụmụ gị na ndị ikwu na ibe bụ ndị Igbo, Igbo bụ Igbo n'ụwa niile gbaa gburugburu, ndị na-enene anyị n'ihu akwụkwọ, ndị na-enene anyị na igwe eji ekwu okwu, na ụmụnne anyị ndị nọ na Rivers na ụmụnne anyị ndị nọ na Delta anaghị akwụ ụgwọ, anyị abịa mepee akwụkwọ Nations newspaper na-ahụ ebe a sị gị kwụsịkwa ya, kwụsịkwa ya, anyị abụghị ndị Igbo. Kedu ka obi dị gị na ịnụ ụdị ha? Ọ na-ewute m na Delta kwesịrị ike na ha wụ Igbo. Anyị enweghị nsogbu na Anioma na Ika. Anyị enweghị nsogbu. The only ime ihe dị n'ime ya wụ, enwe governor, enwere ndị na-awụghị ndị Igbo ebe ahụ. Enwe governor na-awụghị onye Igbo, agaghị akwụ. But onwe nsogbu anyị nwere with ndị Anioma ọ ndị Ika. Ndị niile a na-ahọpụta na-abịa nzukọ Igbo. Ndị eze ha na-abịa akpọmitere ndị Anioma, ndị Ika, even ndị agba nke nọ nke nọ na Benin, ha amekwa na-agba na ha wụ Igbo. Ọ naanị ndị ike Rivers awụ ndị si na awụhụ Igbo. So ọ naanị ha. As for So kedu Delta, kedu ihe Ọhaneze ga-eme, maka na ọ bụrụ na o rue n'ike oke, ịma na ya bụ oke na-abụ ndị a chịsịa ewelunye ndị a, ndị nke ọzọ chịsịa ewelunye ndị a. Ọ bụkwanụ na ekebezie oke olue na mgbe a ga-enye ndị dị etu a, kedu ka a ga-esi mie? Enwere ike ọ bụrụ ihe ị nwere ike ịza anyị, nwere ike ọ bụrụ ihe ime obi ga No, ime obi, isi mụ onwe m enweghị ike ịza. Ọ ime obi. Because enweghị m ike ịza, because otu mụ na gị nọ now, by January, ọ dị suppose iwe oke ndị Rivers. Now, the point about it is that na ndị Rivers niile onwe nke na-abịa meeting. Ime Obi anaghị abịa meeting. Agara m Port Harcourt, gaa agachara n'ụlọ Agụma. Agụma nwunye ya nwere birthday, nwunye dị 85 years, o nwere birthday. Agụma wụ one of our founding members of Ohanaeze Ndị Igbo. But ndị ụlọ ha niile, ọ dị ka ha nwere nzukọ kwuru na ha achọkwa na ha ederele United Nations akwụkwọ. Ha sị na ha agwala ekwele na ha wụ ha sị na ha nwere four local governments wụ ndị Ikwere. Na so ha sị na ha wụ ihe. Ndị Echekwe, ndị Eche, anyị aga onwe nke na-apụta. Na ịgakwa ta Ahoada, ọwụ ịgba Ahoada, onwe nke na-apụta. Ịga to Ọmụọkọ. So ọ dị ọ a problem ka anyị nwere, but ihe dị n'ime ya wụ, dịka m si gwa ha mgbe m nọ na press, m gwara ha si that na onye Igbo si awụghị onye Igbo, mụ ama na ọ onye Igbo awụ the leader today. Ha nwekwe nsogbu na aga m enyere ha aka, because ọrụ m wụ to support every Igbo person. So ha kụzie na ha wụ ndị, after all, o nwekwara ndị na ndị Igbo gara America si ha wụ Americans, ndị gara Britain si ha wụ ndị Britain. Anụkwa gwara ha ka ha mara that ihe a ha kọwara, ihe a ha dere ebe a ha dere, ha si na language, but Ọhaneze Ndị Igbo ahụ naanị language. So isi na ha awụghị ndị Igbo, o nwere ụmụ ụmụ nwaanyị ndị Igbo alụrụ n'ala Ikwere, amụrụ ha ụmụ ebe ahụ, ụmụ ahụ Igbo blood. Ogo na asị na ha awụ Igbo blood, ha lụrụ many Igbo women. Nkọwara ha all those things. So I think ọwụ ihe decision ya, ọwụ ime obi, ime obi wụ ndị ga-take decision on any matter. But Now the you truth today is that I'm doing everything and I will continue that as long as I'm in the office, I will do everything I can to Now make you sure I bring them. Ee, imeela. Ee, tupu anyị abanye na ihe ndị oyibo na-akpọ the main issue, bụ o nwere ajụjụ ndị mmadụ na-ajụ, na ndị niile nọ na YouTube na-ajụ, ụfọdụ ndị nọkwa n'ime Zoom a na-ajụkwa ya. A sị, kedu ihe ị na-eme maka ịkpọkọta ndị Igbo nọ na Kogi, Delta, Akwa Ibom, Benue na ebe ọzọ dịgasị iche iche ebe ndị Igbo nọgasị? Ị nwere ike ịgwa anyị n'otu nkeji, kedu ihe ọchịchị gị na-eme iji mee ka ndị a niile mara na ha bụ ndị Igbo? Ndewo. Ajụjụ gị dị mkpa, ọ dị mma. Ee, oge mere this constitution nke e mere ugbu a, ọnwụ the chairman, unu chee constitution Ọhaneze taa, ọnwụ the chairman oge mere ya. Ọ bidoro Ọhaneze in the 90s, oge m na-azọ president. So ọnwụ onye isi oche constitution committee mgbe e mere ya. Anyị adịghị, anyị mere neglect na that constitution ndị Igbo, ndị nọ na ndị Igbo nọ na ndị Igbo nọ na Cross River, ndị Igbo nọ na Akwa Ibom, ndị Igbo nọ na Akwa Ibom, ịma ụmụ ebe a na-akpọ Itu Ụzọ ọcha, ndị Igbo, ndị Igbo nọkwa na ebe ị kpọrọ aha, Kogi, ndị Igbo nọ na Kogi, ndị agha na Anambi ọcha, ndị Igbo, ndị Igbo bikwe, ndị Igbo bi na Benue, ndị Igbo bikwa na Benue. So ihe jụrụ ebe jụrụ dị mkpa. Anyị enwere nzukọ anyị nwere, ee, because ha niile na-abịa na-ajụ otu echiri m ihe zone ha anọghị na the steeti ndị nke nọ n'ala Igbo, ha anọghị na nke Rivers, ha anọghị na Delta. So mgbe anyị nwere anyị mere ihe a discuss na NEC, anyị achọpụta that na anyị ga-egrupụzi ha niile together so that a na-azọ, oge a ga-azọ ọkwa, agaghị enwe sense of belonging, nwee ike nweta ọkwa. So anyị ga-eme any new constitution anyị na-eme na, because Ọhaneze ga-eme a new constitution, but that new constitution ga-awụ after the tenure of this office. A ga-adị sure that na emere accommodate ndị Ọhaneze bi na Akwa Ibom, ndị bi na Cross River, ndị bi na Bayelsa, ndị bi na Benue. Ndị bi na Edo Steeti. Now, ị ga-ahụ, in addition to ndị bi na Rivers na ndị bi na Delta, iwọcha onweghị any tribe nọ na Nigeria nwere mmadụ karịa ndị Igbo. So ọ ya ka anyị chọpụtara. So ajụjụ jiri dị mkpa. Achọrọ m ka ndị Igbo nọ nga mara n'Igbo nwere mmadụ, Igbo nwere ọnụọgụgụ, enwere ebe niile. So Chukwu mee ebere, aga m agbalị. And ihe na-atọkwanụ m ụtọ, ọtụtụ ndị Naijiria nwere nsọpụrụ ebe m nọ. Mpụtakwa okwu, ha na-asọpụrụ m n'ihi otu m si gaa ozi na Naijiria. Unu magala ozi na Naijiria, Naijiria enyekwanụ m, kwanyere m ugwu, kwanye m ọnọ aha m na Naijiria, ha na-enye m nsọpụrụ. So o were m anya na anyị ga-ete ha together. Nna anyị ukwu, thank you very much. Ekelela m gị. Igbo bụ Igbo, ndị na-ege m ntị, ọ ka bụkwa mkparịta ụka nna anyị ukwu bụ Chief Dr. Emmanuel Iwuanyanwu, CFR, onye isi ndị Ọhaneze ndị Igbo, ka mụ na ya na-akparịta nkata na State of the Igbo Nation series. Ihe a bụkwa na ihe anyị na-ewetara gị na Njenje Media TV, London, Nigeria, nke anyị na-achọ ka ndị niile bụ ndị na-achị achị n'ala Igbo, ndị niile ọnụ na-eru n'okwu, ndị na-azụ ahịa, nakwa ndị niile na-enwe mmasị gbasara ihe ndị Igbo, ebe anyị ga na-eweta ka anyị na ha na-anọ ala na-akpa kedu ka ọ ga-esi wee dịrị ala Igbo mma. Nna anyị ukwu, ka m bịachigha na okwu mụ na gị na-ekwu. O nwere nke ndị oyibo na-akpọ retreat nke Ọhaneze mere na 27th of March na Old Government House, Abakaliki Road, GRA, Enugu. Ya bụ retreat bụkwanụ onye isi ya, ndị chairman bụ Ambassador Okey Emuchay MFR, abịa nwee Prọfesọ Fred Eze, onye bụkwanụ deputy, enwekwa ndị ọzọ nọgasị n'ebe a. Ndị Igbo gbakọtara ebe a wee kwuo okwu wee gbasara maka ala Igbo. Ọhaneze bụkwanụ ndị mere ka okwu a, nkata ụmụnne, bụrụ ihe gara gakwanụ n'anya ya. Mana ka a batara n'izuụka, na mbido izuụka, ndị Igbo niile, onye ọbụla nwere ekwentị a na-akpọ WhatsApp, amaghị m ma o nwere onye Igbo anụghị ụdị ihe a e kwuru. Anyị wee o nwere mmadụ na-abụ na-akpa nkata. Ihe anyị ghọtara na ofu onye n'ime ndị a na-akpa nkata si na o si na nzukọ a wee pụta, a wee sị na aha eji aga mba ndị Igbo, wee sị na a ga-eje ka eje yọọ ndị ugwu makwa ndị Fulani maka ya bụ mweghara ọchịchị n'ike nke ndị oyibo na-akpọ coup Chukwuma Nzeogwu, Kaduna Nzeogwu mere na 1966. Maka mgbe e mesịrị ya bụ coup, mgbe e bidoro ịgba egbe, onye isi ala wee nwụọ, onye isi ọchịchị nke ndị ugwu bụkwanụ Sardauna wee nwụkwa na ya. Ọtụtụ ndị Igbo were iwe, e wee sị, kedu ka ọha na eze kwesịrị ịma ntọala etu ihe merenụ mgbe a nụrụ agha ga-esi wee nọrọ wee sịzịa na anyị ga-eje wee jee yọọ ụmụnne anyị mgbaghara ka ha gbaghara anyị, mana onweghị mgbe ndị Igbo nọrọ ana wee sị Chukwuma jee n'aha anyị jee mebie ihe a na-ekwu? Ụfọdụ sịkwa na mgbe a na-ekwukwa n'ihe a, na ndị Igbo bụkwa ndị na-achị ọchịchị, na onweghị mgbe ọ ga-asị nnọkọta ọ bụ nọ ndị Igbo tinyere Chukwuma Kaduna Nzeogwu ka o mee ihe o mere. Ihe nji wee sị ka m jụọ gị bụ na ọ bụrụ na nje ndị karịrị mmadụ 1000 kịta na-enene anyị, and inene ha ncha niile, ọtụtụ n'ime ha na-asị, ee, kedu ihe mere anyị ga-eji wee na-ayọ ndị ugwu? Kedu ihe mere anyị ga-eji wee na-ayọ ndị ugwu? Nna anyị, a sị ka ịgwa ụwa niile, ọ bụ eziokwu na ọha na eze chere ụdị echiche dị etu a, tụọ ya n'alụ ka ụdị ihe dị etu a wee mee? Biko kọwalụ ọha na eze. Biko, ana m agwa unu Eji m aha Chineke na-akwu n'ihi na abụ m onye nne na nna m bụ ndị fere Chineke, gakwara Chineke ozi. Ana m eji aha Chineke na-eme ka unu mara na ihe okwu asị. Anụ ndị ọbụla makwanụ m na-anụ ihe m na-ekwu dịka onye ndu. Ana m eme press conference, and every time m kwuru okwu, ana m ekwu clearly, na-akọwara ndị Igbo sị na ndị Igbo, ihe Chukwuma Nzeogwu na ndị otu e mere enweghị anything to do with ndị Igbo. O nwekwara onye Igbo gwara ha sị ha ga mee ya. Ọ nwekwana mgbe ha bụ n'obi na ihe ahụ ha ga-eme ya na onye Igbo ga-abụrụ uru. Dịka anyị si ghọta, o nwere onye na-awụghị onye Igbo ha chọrọ ka ha mee prime minister, onye nọ n'ụlọ mkpọrọ. Dịka anyị si ghọta, pụtara ya ma na ihe nọ ha n'obi. But ihe na-agbanwejikwe m anya na nsogbu a na-enwe, because o nwere ndị ugwu na ndị a na-akpọ aha ha bịakwa every time ụmụ ha na-ekwu nọ ndị Igbo, but ha ma that na ihe ahụ o nweghị isi. That coup d'etat enweghị isi. Onye mere ihe o ji daa, onye Igbo, General Aguiyi Ironsi. And mgbe ọ dara, ọkwa ndị a ndị politicians bịara oge ahụ, ha gbasa ha si Ironsi jijiri ha power until enweghị America over ọ ha handịrị over power to Ironsi. Mgbe ihe mere, egbuo ndị Igbo n'ugwu Hausa. Ironsi ewere power, egbuo Ironsi, egbukwe ndị Igbo again. Ọ bụrụ na ọ nwere ndị kwesịrị ka a ga rịọ ha arịrịọ na Naịjirịa, ọ ndị Igbo. Ọ ya ka m ji set up a committee on peace and reconciliation. Onye onye isi committee wu a young boy, a brilliant young boy. Aha ya wụ Dominic Okechukwu, Dr. Dominic Okechukwu, onye Enugu State, a very brilliant young boy. Now ọ na-eme the preliminary work. Ọ ya onye ga-eme, because anyị chọrọ ịma why eji hate anyị. Ebe ọbụla gara, asa na-achọ anyị achabịa na Lagos, asa na-achọ anyị aga ebe, asa na-achọ anyị na-agba rọpụta mgbaraga Lagos, mgbaraga Abuja, mgbaraga ebe a. So ọ ya ka ọ na-arụ. Then e mere clear that na ọwa iwu ndị a ga-arịọ arịrịọ, ọwa iwu ndị Naijiria kwesịrị ịrịọ arịrịọ. Even ịbịa na nke ahụ na oge mere, e nwere ihe a kpọrọ abandon property na Port Harcourt. Ihe awụ ihe anyị chọrọ ime avoid. Ọ ya ka m ji na-agbagharị ebe. By the grace of God and by destiny, ọnwụ onye isi taa, aga m eme sure that oge nwe onye isi ndị Igbo, nobody tries it now. Awụ m onye na-apụta mbịa mba na Naijiria, ha ege ntị. Ndị a niile na-ekwu ihe a, o nwere ihe atọ Naijiria kwuo okwu, onye ole gere ya ntị? Ele people na-enweghị eni na onweghị ọkwa, people na-achọgharị ego, ha bịa kwuo okwu, ege ha ntị. Nna achọ ka ị mara nna agba ndị Igbo nọ ngazi ọwa asị ka ha na-atụ. Nzukọ anyị mere on 27th, anyị mere ya na Government House. It was public and the press, all media was there. E mere publish ihe niile anyị mere. That meeting was very successful. Onye a kwuru na governors didn't come. Anyị ya mere all retreat of committees. Anyị need the governors, but governor of Enugu State, ọ ya host governor, ọ ya onye nyere anyị ebe anyị nwere meeting. So his deputy governor bịara. He, he, we don't we didn't want any governor there. Ọ na anyị chọrọ ha, ha ga-abịa. Ọ dịghị need ịkpọ governors. Ha bịa, hapụrụ ha na-arụ, bịa retreat ebe ndị committee na-eme retreat. The committee retreat was very successful. Ọ gara ka ọma nnọọ, and onye ọbụla lakwara na ya, obi juru ya afọ. O were onye ọbụla anya that day na Igbo ebidoro. E nwere ndị dị iche iche, ndị ukwu dị iche bịara. Ọwụ Rear Admiral si Mmadụ ewu, the chairman of that, that meeting that day. Ọ gara ka ọma. Adị m shocked na nnụzie that thing si na the thing na onweghị isi na emere 100 people invite ndị bịara. How does he know that man na-ekwu ya? Aghọta m ihe ọ na-ekwu. So I was shocked, but what bothered me more than anything wụ na o nwere ụmụ Igbo ga-abịa si na-eme Emmanuel Iwuanyanwu abuse. Ha nụ na Emmanuel Iwuanyanwu nwa ha nwoke mere ihe a, ga-ajụ m sị Emere m ihe eme ka eme a ga-egbu m ebe nne emeghị ihe. Mmadụ a na-egbu ngwa ya, ọ na-egbu nna ya without hearing from him. Ekwu na m mere ka ọjọọ, ekwu m na awụ m Chineke, awụ m mmadụ, enwere m ike mee ka narị mma. But ị ga-ebu ụzọ jụọ ọnụ m si ihe a sị mere ya, ị mere eme ka eme ya. The truth m na-agwa unu, ndị Igbo nọ nga awụ ihe ahụ, okwu asị unu ga-eme. Ndị bere ebe ahụ, ndị bere ebe ahụ, ha dị ọtụtụ, ọ ihe dị ọtụtụ. Aga m adị very happy. M na-arịọ ndị Igbo, biko, dịka nwa unu unu si bịa legide ihe anya, ana m arịọ unu, unu ahapụkwala ihe a. Unu mee investigate, unu gaa mee investigate. Unu ekwe, ọ ga-atọ m ụtọ ọ bụrụ na ndị a niile, ma ndị kpọrọ, ma ndị mere nnakpọ m iyi, ndị na-eme m abuse nakpọ m iyi, ọ na ha ga-abịa gwa m sị na ha emela ihe investigate na ihe ahụ na ọwụghị eziokwu. Ọkwa na ọwụ eziokwu, unu emenụ ka mara. So, but ọ ga-atọ m ụtọ because o wutere m na mmadụ bịara kọọ ole ndị kụrụ ihe a, ka m gwa unu ndị kụrụ ihe a. Ọkwa these people set up so parallel Ọhaneze Ndị Igbo ahụrị ha. Ndị Igbo akarịala. Ịga na Lagos, enwere nsogbu. Ịga na ugwu Hausa, enwere nsogbu. Ebe ọbụla ha nọ eme election, onye meriri ya gasị na emerile ya. Even nke ya ndị Ọhaneze nke a isi guzo o meghede na election, ọ just were ebe a na-ana ndị mmadụ ego. Onye chi ime Ọhaneze Ndị Igbo attack, enye ya ego etinye n'akpa. Now, ndị a na-eme ihe a nwere one character, one enweghị ha ọrụ iwe ọcha. Most people na-eme ihe ndị a, they have no hand job. Ụfọdụ n'ime ha, ndị nọ ọrụ ma na university, emere ha retire, they are not getting salary, so enweghị aka ọrụ. Most of them na-aṅụ drug. Ị ga-ahụ onye ga-abịa kọọ akụkọ si na ihe mere na ihe na-eme nke asị all drug, ha na-aṅụ drug. Most of them are liars, enweghị any character. Now, awụ m nna onye ọbụla n'obi eze, n'obi ọgaranya, ọrụ ihe a na-ahụ, a na-ahụ ndị ọjọọ, na-ahụ ndị ọma. Anabatala ha, bụ na-arịọ ha sị ha wepụ aka ebe ha na-etinye ya ndị ọjọọ, ọ dịghị mma. They are my children. Ndị lọya abịala, lọya ndị Igbo abịala because o wutere ndị Igbo. Ihe a mere wutere ndị Igbo nọ na Naịjirịa. Ndị lọya abịala gwa m na e nwere action. Nsị ha no, nsị ha gala court. Mmadụ a na-egbu onye oge eli aga na-egbu onye ga-eli. Nsị ha gala court. Ihe ụmụ m, ihe ga-eme ewu na m ga-arịọ if they can apologize. But achọrọ m ka unu mara, achọrọ m ka unu mara na ha nke a na-akpọ Harvey Ugwu, Ugwu Harford, Ugwu Harford Ugwu eme na apologize. So mee na apologize. Onye nwa ya mere ihe ọjọọ mee apologize, ị ga-egbu ya egbu? I'm not going to kill him. Ị ga-agbama ya akwụkwọ na court, tụma ya mkpọrọ because ego ọ ga-akwụrụ on my behalf, ọ ntakịrị, ọ ihe agaghị egbu ya egbu. Ibiri onwe onye nke kwuru na onwe onye nke kwuru, onwe onye nke kwuru. Are you hearing me? Yes, we can hear you, sir. Onwe onye nke kwuru na ndị Fulani nyere bribe of 100 billion naira, 100 billion. I saw it circulating na enyere m bribe 100 billion. How can I be giving 100 billion? Elekwara ebe m kwụnyere the account. I'm 80 something years. Ole ihe m ji ego eme? I don't need the money. Azụọna m ụmụ m. I don't have many years now. How many years ka m nwere to live? Erechana m even I have sold my two private jets. Enwere m two private aircraft. SRM, I sold one last year. So, I mean, ole ihe m ji ego eme? All I want to do now is to serve my people. So, but ọ na-ewute m that somebody ga-abịa anyị ma ihe ha na-eme ọwụ Iwuanyanwu ka ha na-eme attack that destroying Igbos. Ndị Naijiria ga-ekwusi ọ bụrụ na Iwuanyanwu mmadụ lekọrọ onye mmadụ na ndị Igbo, because I have been honored everywhere. I was the pro-chancellor of University of Calabar for 4 years. I transformed the University of Calabar. The Faculty of Medicine, they named it after me. Na, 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 na Calabar. I mean, you can see that everywhere I have served, I have brought glory and honor to Igbos. So, ha na-agụ ihe ha na-agụ, ha na-asị Igbo. Ọkwa na Iwuanyanwu mmadụ, lekọrọ onye Igbo a ga-trust. So what they are doing is fighting against, and who are these people? Onwe nke nwere any capacity. Nwebe nke gasị emere anything n'ala Igbo. Mụ onwe m emere anything, including sacrificing my life. So biko, ana m arịọ. Greetings I'm to not trying to put, I'm not going to be vindictive because they don't know what they're doing. Onye nke ọzọ gwara m na ya chọrọ 50 million naira. I will still call him and see if I can give him some money. I will still call him Biko, later on. Maka ndị Igbo ga na-ege ntị ama nghọta ife ikwu kịta, achọrọ m ka a kọwaa ya. Na nkata ha kpara akpa, o nwere onye nke kpọrọ akpọ bụ na nghọta m bụ Harford Ugwu, ya nwa bụ onye nke kpọrọ akpọ. Onye nke zakwaranụ phone na-asị ya bụ si isi guzo, anụ m na ọ bụ Ọbasi Igwe, Ọbasi Igwe. Ọbasi Igwe. Ọwụ onye otu isi guzo. Ọwụ ha abụọ wụ ndị mgbe anyị fixiri, mgbe anyị chọrọ ime, ọ dị mkpa ka Igbo mara ihe wee very important point. Ọ dị mkpa ka Igbo mara ihe a, because onye na-amaghị nga mmiri si maa ya, ọ na-arị mma. Mgbe anyị nwere this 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 men na Government House Enugu, ha nwere fix kwe retreat, na-akpọ ya, na-eme announce na Ọhaneze ga-enwe retreat na Asaba. I mean, ọkwa isi Mana ihe m chọrọ ka ihe m chọrọ ka na ihe m chọrọ ka ọhaneze, nna ukwu, ihe m chọrọ ka ọhaneze ndị Igbo ghọta bụ ya bụ Maazị Dr. Harford Ugwu, onye nke si na ọ bịara ebe e nwere retreat, na-ekwe na ndị Igbo, na gịnwa duru ndị Igbo si na a ga-eje yọọ ndị ugwu. O nwere mgbe ọhaneze gwara ya o so na committee a họpụtara bịara retreat a? Kedu ka o si pụta na-ekwu ụdị okwu a? Well, I don't know how he entered because that was a committee meeting. I don't know how he entered. That man, I'm not on any committee. That man came to me and brought some books. Ọ sị ya dere. Ọ sị ya ka m nyere aka finance ya, publish ya. He brought it to me. Ngwa ya na Ọhaneze cannot publish it. So o si nnara ya this, the manuscript. So ihe ga-eme na m ga-enye ya Dr. Alex Ogbonna, the public secretary. PRO. Ka ọ gaa through it, ka ọ mee ya, ka ọ gaa through it, ya gụchaa ya, weta ya, then I can from my pocket, my private pocket, and agree with him how to publish it. Alex si na akwụkwọ dị mma, then irechazie onwe ego nyere gị, you refund me the money, because Ọhaneze enweghị such arrangement. To be honest, ebe a ka anyị nọ, amaghị m. I mean, onweghị any connection with that place or ahụghị m ya na the meeting myself. Though mmadụ karịrị ịma, the meeting was many people came, karịrị over 200 people. So I couldn't have seen him where I was staying. So the truth about it is that ya onwe ya now abịala because he knows he has people are so mad with him. Ndị Igbo dị very mad. So ya nwa abịala ga ma apologize. Even ọkpọla mụ na ya ekwuole. Ya na-arịọ m si m biko na ya mere na ihe o kwuru, ọ sị that na ya na-ehi ụra na ebe 2:30, onye a ete ma mkpọrọ ya that Ọbasi Igwe kpọrọ ya ebe 2:30, na ya amaghị ihe ya na-ekwu, but ịma na somebody commits na-ekwuzi na all mistake, na ya dị sorry. Nothing like that was discussed. Okay, nna ya ukwu, iji nyere gị aka, maka ikwuola na ya nwa ekwukwala, ịma na a sị nwa mmadụ emegbula nwa mmụọ, nwa mmụọ emegbu nwala mmadụ. Isi ikwunwe ihe ị gwara Igbo niile n'ebe a, ndị ọkaikpe ụfọdụ asịla gị si gbaa ya akwụkwọ, mana gụnwekwuola dịka nna ndị Igbo na ọ bụghị mbọsị nwata wụfuru ogiri akwụ ka a na-akụ ya ihe. Ee, o nwekwara nụ ihe o kwuru n'ọnụ ya nke anyị nwa jikwa. M ga-achọ ka anyị were nkeji 2, anyị agaghị egecha ya, mana ka anyị were nkeji 2 nụ ihe ya nwa ji ọnụ ya wee kwu. Biko na ụmụ Igbo, geenụ ntị. Greetings to all good people of Igbo race at home in Nigeria and all over the world. My name is Dr. Harford Ilamozo Ugwu, a native of Isuawa in our local government area of Enugu State, a retired television officer, social reformer, and media consultant. This is my rejoinder to the cartridge headline that says, Igbo or Ohaneze begging Fulani for forgiveness. Narrator regrets statement Says it was a slip of tongue and requests correction by Professor Obasigwe. All this started at 2:20 a.m. of Thursday, 2nd May 2024. A distress call woke me up from sleep, and Obasigwe started a narration of how his phone was hacked and people were using the contact in his phone to demand for money. That they used my number to request for 2,000 naira from 200,000 naira from him. After that, he asked me a question, Kedu ka obodo dị? I laughed. Just someone from deep sleep. What crossed my mind was the event that took place on the 27th of March 2024 at Old Government Lodge by Ohanaeze Ndigbo. The Ohanaeze Ndigbo retreat, titled Akobu Ije. Rear Admiral Alcee Madueke was the chairman, and the 7 Igbo-speaking governors were invited. Why I picked on that event was that the crucial nature of that program, every leader in Igbo in all Igbo-speaking states ought to be in honor bound to be in that program. So I narrated to Obasigwe that of all the seven governors invited, it was only the executive governor of Enugu State that sent his deputy. He picked that one as number one. Number two, that of all the committees that presented papers, that there was a peace building committee. I expounded on that peace building committee, and during my explanations, I made a slip that Igbo were meant to go to the Fulani and apologize for the casualty of January 1966, casualty of the coup. This whole event, as I was narrating, Obasigwe cut in to request that this discussion is of great Igbo interest and should qualify for circulating, all over. He knew I am of the habit of circulating information, especially video clips of social reform testimonies across Igbo nation. Okay, at this point, Nnayukwu, to start again the conversation mụ na gị na-enwe. Yes. Ịnụla ihe o kwuru. Nna m kwuru ya. Ikwukwala nụ tupu m kpọọ ihe a, o nwere ihe i kwuru m chọrọ ka m nweta. Ịma na ndị Igbo si na onye anọghị ebe e niri ozu na-agba ọchọ ịgba osi n'ọkpa. Gị nwa bụ onye isi ndị ọha na eze, gị nwa bụ onye si na onwe gị ndị governors ezitara maka na ọ bụghị okwu dịara ha, na ọ bụ okwu dịara committee. Mana maka na onye isi na-achị Enugu steeti bụ Dr. Peter Mba bụ ya nwa bụ onye nabatara unu, ya nwa bụkwa na onye so unu, ngwa bịanụ were Old Government Lodge ka unu nọrọ wee mee ihe a. Nke nwa mekwara na o ji wee zita deputy ya ka ọ bịa nọnyere unu. Ịnụ ihe niile a ndị Igbo nụgo, onwego ndị ji maka ihe a garanụ welụtụ nwanne ha ilo, onwego ndị na-akwado ọgụ na ha ga-eme nke a na ha ga-eme nke ọzọ. Biko nna anyị ukwu, ihe niile anyị nụgoro dịka ma nke ikwugoro dịka ndị mmadụ si nụ, kedu ihe ị ga-agwa ndị Igbo ọ nọ n'ụzọ na ọ nọ n'ụlọ n'otu nkeji banyere ihe niile anụnwa merenụ? O nwere ihe mmụta dịara anyị asị ndị Igbo na ihe? Ee, ihe m na-agwa ndị Igbo, biko, ha mara na ndị mmadụ ahụghị anyị n'anya. Ndị mmadụ kpọrọ ndị Igbo ụgwọ. O nweghị ihe ndị Igbo mere ha, o nweghị ihe ha mere. Ọ maka ndị Igbo na-agba mbọ. Ị gaa n'ala ndị ọzọ, Igbo abịa biri, ha rụọ ọrụ, ha eme ka ọma, ha enwe akụ na ụba, ha ebiri n'udo. O nweghị ihe ọzọ anyị mere. Ọ ya ka eji kpọọ anyị ụgwọ. Abịa na school, ụmụaka ya na-aga akwụkwọ, abịasị a ga-enwe federal character. Enwe federal character, that means ebe a na-aga university, onye Igbo chọrọ ịgụ medicine ma ọ law ma engineering, ọ ga-agụ, ọ ga-enwe score karịa before ya enweta ma ọ na-amụrụ ya n'ala Igbo. Ya wee problem anyị ekwere, but ihe ruo na nke ga-aba anyị n'aka, agaghị enye anyị. Anyị wụ onye akpụrụ ụgwọ ka anyị were na akpachapụ anya. Onye n'ihe ihe dịka otu mụọ nọ na ọ kpọpụtara onwe m, Igbo niile kpọpụtara m, Igbo kpọpụtara m, kpọga m na Government House dum na ha bịazi kpọpụta m, bịa na-akpọtọsị m, na-akpọ m onye oshi, na-akpọ m onye ama, na-akpọ m onye na-egbu mmadụ. O nweghị ihe ha na-akpọbeghị nke mgbe ahụ. Ọ na-adị mwute, ọ na-adị mwute, ana ọ na-eme ka ndị ọzọ na-aleli ndị Igbo anya. A gasị na ndị Igbo na anyị adịghị reliable, na anyị enweghị leadership. Ọ na a ga-abịa, onye ọbụla hụrụ ala Igbo azụ ọwụ mmadụ, onye ọbụla lekọrọ onye bụ mmadụ n'ala Igbo. Anụ ndị a na-ekwu ihe, onye na-abịa sị na Iwuanyanwu onye oshi, Iwuanyanwụ ke olee ihe o mere na ndị Igbo? Iwuanyanwụ, ọ bụrụ igiri Igbo ozi, agara m Igbo ozi ma in time of peace and war. Ọ bụrụ na ego emere m ya, ọ bụrụ na ịzụ mmadụ, azụọna m over 5,000 people in schools. So abịa ndị otu onye na-arụ ihe o mere ya nọ n'ala Igbo, tinye na-arụ ihe o mere, ụmụaka na-enwe nsọpụrụ. A man like me had 80 something years, ọ bụrụ na ala ndị ọzọ, ndị ka na ha nọ, ma ndị ugwu, ma ndị Hausa, ma gịnị, ma ndị Yoruba, o nweghị ebe onye dị ka m ga-abịa, ụmụaka bịa na-akpọ m iyi, na-eme m abuse, na-eme m insult, si na m na-ezu oshi, si na m na-agba ama because of ihe ha nụ. Ha jụghị m ma mụọ eziokwu ma asị. Ịma ịhụta ihe a dị njọ. Ọwụhụ Iwuanyanwu ka a na-eme, ọwụ ala Igbo ka ha na-emetọsị, because ndị Naijiria ma ahụ na m na Nigeria know me. Nigeria na-enye m respect. They know me very well. O nwebe ihe na-emebe ọgụgụ youth development, enyere m ndị youth aka. Abịara m form Iwuanyanwu National Football Club. Even my aircraft, one of my jets, I lost it. My football club gara ịgba bọọlụ na Tunisia, nwee plane crash na Algeria. I lost my aircraft, lost some of my players and my staff, my pilots. Chineke mere ebere, emere m that thing register, insure with Lloyds. They paid me, but I lost. I've lost a lot is in doing in serving Igbos. Ọ na-ewe m iwe at my 80 something years, otu onye na-arịba ihe o mere na ndị Igbo bịa, Iwuanyanwu onye oshi, Iwuanyanwu onye ama, Iwuanyanwu riri 2 1 billion. And you know, akasị na-enye ha, ha mara na Chineke bụ onye anyị na-efe. Chineke agaghị adị happy. Ha bịa ha ala cheke ha ma apologize, I will forgive them. But onye na-achọghị ime apologize, si na ya ga na-akpọ m onye na-arị ihe o mere, a ma hapụrụ ya na Chineke because Nna ikwu, mana biko, kedu ihe ọ dị gị ka kpatara ya? Ka anyị nenekene ya. Mgbe nna anyị ukwu Nnia Nwodo bụ president Ọhaneze Ndị Igbo, a gara be ya n'Ukehe tụnye ogbunigwe. Mgbe nna anyị ukwu Professor George Obiozor bụ onyeisi ndị Ọhaneze, a gara be ya n'Ọkwa Ụdọ gbaa ya ọkụ. Kịta gịnwa abụrụla onyeisi ndị Ọhaneze Ndị Igbo, mgbe ọbụla ihe a ga-agụta bụ na ị mere nke a na ị mere nke ọzọ. O nwere ihe ọzọ mma chọkwa ka ịsa anyị. O nwere nke anyị gụtara, onye na-akụzibu nkụzi na university, na mahadum dị na Nsụka, nwere ihe o dere gakwara gbasaa n'igwe okwu na ndị ugwu enyela gị 100 billion. Ọ bụrụkwa M ọkwa B na ebunyere gị 100 billion, biko. Billion, ọ billion. Ee, asị m na 100 billion a ebunyeziri gị. Gịnị mezi na ndị Igbo amarọzi na ebunye ego ụdị ego? Now, you see, na ana m ekele gị ekele, na-ekelekwe ndị Igbo niile na-ege ntị. Obi na-atọ m ụtọ na ndị Igbo nọ na-ege ntị n'ihe a. Ana m ekele gị ekele. Onye wụ a professor wụ onye nwere ntụkwasị obi na ọgụ n'akwụkwọ mata ihe. Ọ ya ka ị ga-eji mara na akwụkwọ a na-agụ ugbo enweghị isi. N'oge mbụ, oge ka anyị, now I'm something years, oge ka anyị, ihe onye nwe professor, a professor enweghị enwe ike kwuwe okwu ka ụmụaka. Ndị na-ekwu ihe a, ha niile professor ndị a fọrọ ha na-aṅụcha drugs. Ụmụaka ndị a na-eme ihe a, they are on drugs. That is the problem. Drug emebiela ala Igbo. O nwere ka a na-akpọ mkpụrụ mmiri, every one of them na-aṅụ ya, ma professor ma everybody, ha na-aṅụ. So otherwise, onye wụ professor ga-abịa agwa ya na mmadụ nyere 100 million, eji ọ na-ekwu 100 million, 100 billion, olekwe n'ebe e nyere ya? Onye na-enye di gị ya for what? Onye Fulani ga-enye gị 100 billion ka gị bịa ma apologize? I mean, I can't understand it. Aga na apologize e ga-emere ga we public, m ga-enwe ike gaa secretly mee apologize? O nwere ụdị m ga-esi mee ọnụ ya ga-eme publicly. Ị ga-ahụ onye si ahụ professor na-ede ụdị ihe ndị a. Anyị nwere professor dị ihe people ga-ebelieve na o nwere ese bụ professor kwa ugbu a. O nwere ndị n'ime ha nwa ihe, ndị n'ime ha nwere akọ na uche, o nwere ndị ke na-amaghị ihe. Professor nke ga-abịa si na Emmanuel Iwuanyanwu na two two twenty, I mean, 100 billion from ndị egwu, ole ebe akwụnyere ya? Which account ka akwụnyere ya? Where? Ole ebe akwụrụ ya? Maka ihe 100 billion, o ego ntakịrị. Ịma ụdị ihe a dị ọ ya ka ị ga-eji ma na nsogbu nọ n'ala Igbo. Mgbe o rule stage onye wee professor ga-abịa na-akọ ihe ndị a, ịma ọ dị mwute so much. Ha niile wụ ndị otu these people na-abịa na-aga na-eme ya because ha na-afụ m parallel Ọhaneze. When they can't get it, they want to destroy me now. Ihe na-agwa gị ihe a, ha send ele, ha na-esend even threats to me. Ha na-esend threats to me na a ga-egbu m, na a ga-eme nke a ga-eme nke. They're sending threats, but these are people who are on drugs. But you see, ha ga-ama that I'm a warrior myself, because ọ bụrụ nke a, ịma I was a soldier. I cannot be frightened by them. Ebe m chọrọ ịsa ndị Igbo, none of them can force me to go out. Ọ mgbe m nwụrụ, Igbo hụ ha that na ha feel na anything, I will go out. I'm not getting anything from this thing. I'm just there with the mind to serve. Abịara m, I'm determined to transform Ọhaneze ndị Igbo. Enwere m committees and my people were working towards it, and I want to assure ndị Igbo that once I nwere opportunity, ụmụaka ndị a kwụsị ịbịa na-akpụgharị mmadụ iyi, ọ ga, I mean, anyị ga-eme ka Igbo dị iche. Ee, nna anyị, ka njukene gị biko, ka njukene gị. Ịma na ka a sị na a na-ekwu nke a na-ekwu nke ọzọ, ego ole ka a na-akwụdị onye isi ndị Ọhaneze maka ọrụ ọ na-arụrụ ndị Igbo? Ka m gwa gị, ma kobo, ma afụ, ma ego fuel, ma ego ụlọ, kobo onwe nke nne, even na but I don't take any money, is my own. Ndị nke mbụ nwere ike na-eri ego, but mụ nke m dị voluntary, because ịma enwere my companies, unlike other people. Myself, enwere business. I have my companies. My companies are still running. My companies are maintaining me. My companies are paying me. They're paying me. The only thing is, if I go on a mission, like if I travel, then Ohaneze will pay for the flight or pay for the hotel accommodation. But there is no allowance, no salary, no payment of anything, nothing. And I'm not bothered about it. Oh, service in Igbo. I'm not bothered. That is why it pains me that instead of any money or anything, all the abuses, abuses. A ga na-akpọ m iyi. Ịma ịgwa gị eziokwu, onye ọbụla, anyị niile wụ mmadụ, onye ọbụla ma ọ wụrụ ya, ele onye ọ ga-awụrụ ya arị mma, but ewerele m ihe niile tinye n'aka Chineke. Ee, nna anyị ukwu, ndewo. Ịma na ndị Igbo toro n'elu si na onweghị onye obi ya na-eri nke ọjọọ. Onye a sị ya jide ka o ji, amara na nke ọ na-eme dị mma. Nna anyị ukwu, jide ka iji. O nwere ajụjụ na-abụ nka ga-ajụ gị tupu anyị apịachie, mana anyị pịachie. Onweghị ka ndị Igbo niile nọ n'ụwa, ebe niile ụwa sọtụrụ, ndị karịrị mmadụ 1000 na-enene gị, na-egekwanụ ntị, na-ama ihe anyị na-ekwu. M ga-achọ na m ga-enye mmadụ 5 ohere ka ha jụọ ajụjụ. Anyị ga-ewere mma ndị nọ ebe a nụnwa anyị nọ, na ndị nọkwa na Twitter, na ndị nọ na Facebook and YouTube. Anyị ga-ewerekwa ajụjụ ha. Ajụjụ ọzọ m nwere ịjụ gị bụ, dịka ihe ọha na eze na-eme, o nwere mgbe ụfọdụ ọ ga-aba iteta ụla, anyị afụ ihe onyonyo na-akpaghalịnụ, nke dịka na o nwere mgbasa anyị tetara ụla n'izu gara aga, anyị hụ na obodo a na-akpọ Nimbo n'Enugu, na o nwere ndị wakporo ha wee sụọ ha akwụ. Ọtụtụ ndị mmadụ nwụkwara n'ebe a. Emesịa, anyị hụ na aka bụ gọvanọ na-achị ya bụ steeti jekwaranụ ebe ahụ wee ṅụọ iyi si na ọ ga-ahụ ntọala ndị mere ya bụ ihe. Gị nwa bụ onye isi ndị ọha na eze, ndị Nimbo so bụrụ ụmụ gị, ha so na ndị ị na-achị. Kedu ihe ị nwere ikwu na ogbugbu a amaghị ndị dị ihe a? Ụfọdụ si nọọ ndị na-achụ efi, ụfọdụ si nọọ ndị unknown, ihe ọzọ akpọkwara ha ya amaghị, mana ọ ndị amakekwu, ndị si na ana agaghị adị mma bụ ndị na-eme ya bụ ihe. Kedu ihe ị nwere ikwu na Na ihe a na-eme, ọ dị mwute. Ọ ya mere mụ onwe m nọ nga a, anọ m n'isi isi ka Nnamdi Kanu must come out. Ọ m na fight ka eme release Nnamdi Kanu. Nnamdi Kanu onwe ihe ọjọọ mere. Mụ onwe m wee Emmanuel Iwuanyanwu, ihe ọla m kwuru, ihe m believe in, ebelieve m that na Nnamdi Kanu, ihe ọ na-ekwu okwu ya wụ mmegbu a na-emegbu ndị Igbo. Ọ ihe o kwuge, then abịazie gide ya, try ya, grant ya bail. Mgbe a grantkwara ya bail, achọọ ka egbuo ya, ya chi gbalaga. So ya gbalaga, onwe na onye a ga-achọ ka egbuo ya nọrọ onwe onye ga-asị ndị send na bail. M gwara ha si, this man achọrọ igbu ya, ya gbalaga. Kekwe ọ nọ gbalaga, ha ka egbu ya, ya gaa, ha gakwa gide ya na Kenya, kpọrọ ya lọta. O nwere onye Yoruba na-eme ụdị ihe a, ọ nọ na Kotonu. Aga ha hapụ onye nke nọ na Kotonu, egideghị ya. Onye gara gide, ọ gara na Kenya gide onye nke nọ na Kenya kpọta. Ịma ihe ndị a na-eme ya wụrụ ya wụrụ ya wụrụ ya wụrụ arịrị ka a na-eri ndị Igbo. Agala na court, the judge ekwuo osi ka enye ya bail. Oge Buhari nọ, Buhari ajụ sị agaghị enye ya bail. Nna anyị kwu Mbazulike Amaechi, ọ gbalịrị ike ya ka enwee ike grant ya bail, ha ajụ. Ọkwa ya mere ọha na eze taa, under my leadership, anyị na ha fightla. Agwala m ndị isi, akpọla m achọkwala ana m fight, akpọla m ndị governors niile. Governors niile, ha niile kwere with me na ọ dị mkpa ka erelease Nnamdi Kanu. Ndị members of National Assembly, ha ekwere. Even nzukọ a nwere last time, na that meeting, e nyere mụ na deputy speaker Benjamin Kanu mandate to get appointment ka ahụ the president. The problem wụ Benjamin Kanu na kọwara na president have been traveling, and in fact ọ na-eme travel since then. Agara m Abuja, anọ m Owerri, anọ m Owerri taa. Ọdụ m gara Abuja ebe a ka m si bịa last week, and president anọghị ya. President mere travel, so enwetaghala president. Mụnwa nwere hope na ọ ga-erelease, because o nwere ndị na-eme ihe ndị a, ha si n'ọ maka na Nnamdi Kanu na ọ nọ na prison. Anyị na-achọ ka Naijiria wepụta Nnamdi Kanu. Onwe ihe o mere, onweghị ndị tiri ha ga-asọ ihe o mere kwesịrị ka ọ nọ na prison. Mụ onwe m as a father at this time, ọ wadị ka a na-eri m ewere nwa m nara ihe o mere, alockwa ya up na prison. Onye ka ọzọ ereleasere ya ga Germany. O nwere ebe ọzọ asachajiri treason, enyere ya, agrantara ya amnesty, si na treason ya wụkwa treason. But onye nke onwe nke m na Nnamdi Kanu eji ya, o nwekwara onye ọ ga-arị ma ọ bụ onye ndị Igbo taa ọnwụ the leader. So unu ma obi agaghị m mma. Ihe a so n'ihe a na-eji enwe nsogbu ndị a. Ụfọdụ ihe ndị ga-ahụ ndị ọjọọ ga-etinye aka na ya. So ịbịakwa, ihe a mere n'ala Igbo, ọ na-emekwa ebe niile n'ala Igbo, but to different degrees. So ihe dị anyị mkpa bụ ịkpọpụta Nnamdi Kanu. Nnamdi Kanu pụta, then amarazie ndị wu criminals na ndị na-awụ criminals, amara ndị wu ndị Hausa Fulani. Ịbịakwa na Hausa Fulani, even nke mbụ nke mere na Enugu Steeti recently, mgbe m nwetara ozi, ha gwara nnọọ ndị Hausa Fulani gara burn place n'Enugu Steeti, ebe ụzọ border ha na ndị Benue. Mgbe m gara send nziga ozi si aga m investigate, ndị gara m investigate agwa na ọnwụ ndị Hausa Fulani na ọnwụ ndị Igbo na-azọ boundary na-egbute onwe ha. Ịbịa ụfọdụ ihe ndị a, ịga gị hụ another story. Ọnwụ na ndị Hausa Fulani anọghị, ha nọkwa, but Nnamdi pụta na anyị enwe ike mara onye nwe onye, because si anyị ga-ama na ha nọ, because Hausa Fulani nọkwa. Ọwụ naanị n'ala Igbo ha nọkwa na-egbukwe ndị mmadụ n'ala ndị Yoruba. Unu ga-ahụ na onwere mgbe ha gara na chọọchị n'Ọwọ gbaa ya ọkụ. Na chọọchị ya emere n'Ọwọ, ndị Igbo nwụrụ na ya, ọtụtụ n'ime ụlọ amara na ndị Igbo nwụrụ na ya karịrị 16. Ihe a na-eme n'ugwu Awụsa, a na-ekwu Boko Haram a na-agbagbu, ndị Igbo nọ na ya. Ịma ndị Igbo, because m na-eme investigate mara nke ndị Igbo nọ, ndị Igbo na-anọ na ya, because ndị Igbo nọ ya. Ndị Igbo bi outside Igbo land na Nigeria karịrị over 25 million. That's ndị Igbo bi n'ugwu Awụsa, ma na west, ma ebe niile outside Igbo land, ha karịrị 25 million. So I did many. That is why, dịka onye ndu n'oge nke a, njiji nwayọọ nwayọọ o nweta ga-esi ime ihe n'ike egbusia ndị Igbo n'ebe ahụ ha nọ ana. Ọ ga-awụrụ m ihe ọjọọ, ihe mwute na-abịa were ụmụ niile ndị nọ n'ugwu Awụsa ọ ndị nọ ebe ọzọ gbuo ha. Eche m sị nwe onye na-enwu nna ọ ga-arị mma. So unu ga-ahụ na ọnọdụ nọ na ya dị very difficult, but ihe wụ mkpa, ekwela ha anyị nkwa na a ga-ewepụta Nnamdi Kanu. Ana agwala m ha, agwala ndị Naijiria si onye ekwekwele ka ihe ọbụla mee Nnamdi Kanu. O nwere mgbe ọrịa ga-arịa ga ngwa ha si Nnamdi Kanu ihe mee ya ebe ahụ, ha mara kwadata agaghị m ejidere ndị Igbo, agaghị m enwe ike ijide ndị Igbo ma ọ na ihe mee Nnamdi Kanu ebe ahụ. So ha hapụkwa ya. Onwe ihe m hụrụ o mere, onwebeghị onye offence ọ commitiri, enyela ya bail before. So m gwara ha ihe ndị ahụ. So ihe gbasara ihe i kwuru, yes, but anyị na-eme investigate. Ọtụtụ n'ime ha achọghị na wụkabe at times ndị unknown gunmen, ọkwa unknown gunmen na-aga egbuo ndị police. So ndị Hausa adịcha many ebe ha nwere ike nọrọ ihe dịka ebe border towns, like ebe Ebonyi Steeti na Enugu Steeti. Ịbịa na Anambra na Imo na Abia, they are not much there. Okay, nna ikwu. Thank you very much. Ekelela m gị. Biko, ịma na ndị nna anyị ha sị na ọ bụrụ na ekpesi ikpe si emezina appeal, na emebe appeal ọ bụla ipili eziokwu. Ọ bụrụ na unu na-apili eziokwu a, dịka isi site n'usoro inyo iji onyokomita wee nyoo ihe a a na-ekwu, anyị ga-asị biko ka a na-eme ọsịsọ, maka na agba mbọ atụ n'ogwe, agba abụ atụ n'ogwe, na ọrọkwa n'ogwe ka a pịala akụ. N'afọ 2016 ya bụ Nimbo, ofu ihe bụ mere 2018, ofu Nimbo a, I think ụzọ 1 2 years ago, now 2024, ọ ka bụkwa ofu okwu a ka a na-ekwu, na-agba mbọ atụ n'ogwe, agba abụ atụ n'ogwe, ọrụ ogwu ka a pịala akụ. Na biko nụ, etu a ịnọ, ihe ndị Igbo na-ayọ bụ dododo. Ọ bụrụ na ọ nwee na ndị governor ara emetasị ya, ọ gịnwa bụ nna Igbo, ndị Igbo na-asị gị na gị na ndị ọlụ gị unu ga-akaba ahụ. Ọ bụrụ na ịdọ ndị governor aka na ntị, bụkwa na ijikwanụ call na-akpọte ha n'ụlọ ka ha marụ na ndị anụnwa nọkwa n'ebe a, na ihe a na-eme adịghị mma, and na ndị mmadụ, ọkachasị ndị anọghị nso n'ụlọ, maka na mgbe ụfọdụ ndị ọ na-ewutekarịkwanụ bụ ndị anọghị nso n'ụlọ. O nweghị onye mazi etu nne ya ma ọ bụ nna ya kagoro nke ọ hapụ n'ụlọ, ma ọ dịzikwa ndụ, ma ndị nwe asị wakporo ha n'abalị, ma ọ nwụọla. Ha nọrọ, ha agaghị anọkwatanwu. Bikonu, ọ bụrụ na ọ ga-adị Igbo niile mma, ana m ekwuchitere Igbo na nke a, na-asị ha bikonu, doo doo n'unu neba ya anya. Nke ọzọ dị ka ibe ya, before tupu m ahapụzie ndị mmadụ ka ajụ ajụjụ, biko, onye ọbụla ga-ajụ ajụjụ, ọ bụrụ na echi ịjụ ajụjụ Ọ ga-akakwa mma na idetuo ya edetuo ka m gụpụta ya, mana ịchọkwa na ị ga-eji aka gị jụ. Biko nụ, maximum one minute. Onye ọbụla ma mgbe ọbụla m na-enwe mkparịta ụka a, ọ karịa otu nkeji, achọkwaghị m ịma ma ị kwuola ma ike ekwubeghị, m ga-akwụsị gị. Ihe asụsụ ikpeazụ m ga-ajụ gị tupu m webataba ndị mmadụ ka ha jụọ gị ajụjụ bụ, mgbe ị na-ekwu okwu, ị sị na ọ ndị ụmụnne anyị nọ na Rivers ka o ruo alụ iwepụta onye isi ọha na eze n'afọ na-abịanụ. Mụ onwe m makwara na iweta onye isi ọha na eze na-adị abịaba Jenụwarị o rue mgbe o ji abụ. M wee sị gị, kedu ka ị si akwado maka ịhafe ọchịchị na ndị ga-ewere ọchịchị na Jenụwarị 2025? Now, lee anya ka m gwa gị, agwara gị na m nọ retirement, adị m 80 something years. Nweta ugbu a mụ na gị nọ, nwa onye nwere ike ịgara Igbo ozi taa, ọ ga-atọ m ụtọ, n'ihi na at 80 something years atara m ahụhụ. Ịma m nwetara injury on my leg. I don't walk well. I lost my leg. So the truth about it, you see, ịma ndị hụ m, ịma mgbe m dị young, I was a sportsman, I was an athlete. Even when I was school of infantry, I graduated as the best all-round cadet. So I was quite a very, but today, Eluzocha Adlam Adlam old. Chukwu mee ebere, enweta somebody now, I'm ready to surrender to the person. So that is the point. So oge ọbụla, ọ na January wụ the terminal time. Ime obi wụ ndị ọ nọ n'aka itake decision. Ime onye dị 82, he don't know whether he be alive. God can call the person anytime. So if I'm alive till then, and there is a problem, if there's anything Igbo says you do, maybe, but I'm old. I'm old. So the only thing I'm doing, and I'm actually lay a very solid foundation so that onye bịa, even if I'm not there, m ga-act as a patron. M ga-enwe ike na-guide onye ahụ. I don't have to be president general. I can be outside na-enyekwuru onye ahụ aka. So all Ime Obi is going to decide. This is the point. But ihe a, onwe ego m na-eri, onwe ihe m nwetaga na ya. Ee, Chukwu mere m ebere, enwere m ego, enwetara m ego nke m rụpụtara oge m gbachiri ike oge nka m n'okorobịa, nke m ji na-akpụrụ onwe m nri, because elele m anya amara afọ eru 80 years, afọ olekwe nke afọla m. Ama m si Chukwu mere m ebere, ego m nwere ga-ezuru m ịkparị ruo mgbe Chineke ga-akpọ m. Azụọna m ụmụ m, ndị nke nna sụchabịa enwekwara ihe a ga-eji azụ ha. So a masị na Chineke nyere m aka. But mwute m na-enwe ụmụnne m ịbịa na-agba m ọtọ n'ezi, na-akọtọsị aha m ebe niile, na-akpọ m aha ọjọọ ebe niile, ngozi a na-enyo m enyo. Na o nwere otu ihe mere n'Owerri many years ago. Ihe ahụ eti mere n'Owerri many years ago. O nwere sometime n'Owerri, people bịara o nwere ndị bịara na-ekidnap ụmụaka. Ndị awụ criminals. O nwere woman a na-akpọ Otokoto, one of the people wụ nwa ya, ọnọdụ nwa aha ọnọdụ nwa Otokoto. Ndị a bịara gaa, o nwere one of my friends, Dr. Mama si, in fact, ọ nwụọla now. One of his very good sons, very young boy, ha mee kidnap. They demanded a ransom. The man enweghị ego. Ọ nyere the man ego, ya ga-akwụọ ya. How I was the person who got them to be caught and then killed. Now what happened is that my doctor, Dr. Omako Oko, nwunye ewu onye Germany, I know one morning, every 5 a.m., Omako drive up to my house. Bụrụ akwa bịa na ekidnapụla nwa ya nwa ya nwaanyị, that ndị a emere nwa ya nwaanyị kidnap. Mụ na nwunye m, my late wife Fidora, anyị ga-akpe ekpere. We prayed. Because onye gwuru na Chineke na-aza ekpere, Chineke na-aza ekpere, we prayed. When we prayed, do you know that before Oko na-alarụ ụlọ, nwa ya nwaanyị eme escape. Ndị ahụ bịara na-ehi ụra, nwa ya nwaanyị eme escape, gazie n'ụlọ ya. Oko agwa ya na nwa ya nwaanyị pụtara, nwa ya nwaanyị agwa ebe ọ nọ. Immediately, mkpọ the police. Police agazie ga mee ha niile arrest. They were all arrested while sleeping in an uncompleted building in Owerri. Eme ha arrest, buru ha gaa. Do you know at the time, I got the information they were bribing the police. They are trying to bribe them. So I reported to the IG, the General Police, then eburu ha buga ha Abuja. The case was referred to Abuja because I made sure they were tried. Now, eventually, at the one ihe a na-eme ha ego, eventually, do you know what they said? Because they had ha ga-agwa ha na ọnwụ onye gara mee report to IG. Ha ga-kwuo ihe a na-ekwu otokoto ndị na-amaghị ya ọwụ. Ha ga si that na ọnwụ m gara eme ha report na m chiri igbu ha, na ha rere m ụlọ, that they were agents, na ha rere my glass house, na ha rere ya. I think they said they sold it among also 7 million or 6 million, na m ji hụ ụgwọ commission $1.5 million. Ọsọ ha rere ele onye ha resi ha sọ an oil company bịara zụọ ụlọ. Enwere m a 7 story building nọ n'Owerri. Ha si na that's my head office, na m resịrị ya and ha rere ya for me 7 million, na m ji hụ ụgwọ 1.5 million, na m chọrọ iri the money that they did, that ọwụ ha kidnap, na ọnwụ onye na ọnwụ m bịara ka m mee ka egbuo ha ka m ghara ịkwụ ụgwọ. That is what it's all about. Then, but I made sure they were convicted and I made sure they were executed. But you see, so enemies bịa anụkọta sị Otokoto. Otokoto to me is a glory. In terms of Otokoto n'Imo, I'm a hero. That is why they're honoring me. If I'm not a hero, I will not be honored. I'm a hero. That's why in Imo, I'm worshipped and adored by people. That's why in Igbo land, gbam, onye Igbo ga-abịa hụ onye nwe onye oshi ma onye ama bịa nye ya aha eji aga mba. And this is title ndị Igbo. And ha kwuru sị ọgọdụ na achọ ma achọ na family m ga-ewe ya, a ga-enyekwa onye ndị Igbo chọrọ. Ndị Igbo agaghị enye ya onye ahụ. Kemgbe ahụ enwere m ndị emere m honor, three national honors. Enwere m honor everywhere. Enwere m honor na church. Enwebeghị honor m na-enwebe. Pụta nwe ndị na-abịa ha na-ekwu otokoto as if there is anything more involved. But those people were killed. I have no business with them apart from their saying na ha rere m ụlọ, which is not true. The court saw it was not true, but they were all convicted and they were killed. So you now know Otokoto, Otokoto. Some people say it. Ya dịka o nwere ihe dị n'ime. But that is a heroic action. One of my heroic actions mere in respect of our people. And that action I made, mere ihe ahụ akwụsị. Immediately I exposed these people, they were arrested and killed. That thing stopped. Because I have, God knows I have served our people. And God has been blessing me. I'm very happy God blesses me. But you can na-ekwu otokoto otokoto. Ọ dịghị ka o nwere anything nọ n'ime ya. O nwere woman bịara, one of the women in America, na-ekwu that na I should not kill those people. Na ndị ahụ nwụrụ na ha ga-ama na m gburu ha and so on. I mean, I can't understand. Ọ na-ekwu dị about my own life, as if I don't have a life. These people are threatening my life. Criminals threaten people's life. These are criminals. Ndị na-eme ihe enwe ha aka ọrụ, they don't have any. Ndị a niile na-asị na anya form onye si ahụ leader of Igbos. Who is it? What is his pedigree? They have no job. They have nothing to do. It's only just looking for money. Ndewo. Thank you. Ekelekwa m gị ọzọ. Biko, ọha na eze na-esonyere anyị, anyị abịabago n'isi ngwụcha ihe anyị mkparịta ụka nke anyị na nna anyị ukwu bụ Chief Dr. Emmanuel Iwuanyanwu na-akpa. Ọ bụrụ na ị na-esonyere anyị site na Facebook, YouTube, Twitter, Twitch, ebe ọbụla ị na-enene anyị, biko nyere anyị aka wenie ọnọdụ elu nke ndị oyibo na-asị like. Ọ bụrụ na ị naghị esonyere anyị, follow nke a na-akpọkwa ya n'ọnụ oyibo. Ee, mma akpọnite otu onye weriela aka, o teela o werila aka, mana biko, dịka m si kwu, otu nkejiri, one minute, and nna anyị kwu, ọ bụrụ na ị ga-aza ajụjụ a, ihe anyị nwere kịta bụ 15 minutes, anyị apịachie okwu ama na gụnwa na onwe gị anọgokwu ana nọtakwu ya mma. Ee, nwanne anyị nwoke bụ Prọfesọ Eze Sonny Patrick Ude, biko, one minute and nna anyị ukwu will answer you. Mana before m mee gị admit, biko, ọ bụrụ na ị chọrọ ịjụ ajụjụ, ị nweghị na your telephone o desịrị iPhone or Samsung or ihe ọbụla na-abụghị aha gị, nke a ga-akpọlite gị. Professor, one minute, the time is now. Unmute, please. Can you hear me? Yes, we can hear Yes, you. I'm hearing you. Yes. Aha eji eje mba. Nna anyị, Yes, thank you very ekelelu much. m gị, anụrụ m ihe niile i kwuru. Yes. Abụ m onye nkụzi na America for 20 years. Afọ m bụ Eze Jiọfọ Ude. Ana m akụzikwa ihe gbasara leadership na organization. Anụrụ m ihe niile i kwuru. Ịdị authentic, ị nwere ihe a na-akpọ legitimacy, but o nwere obere nsogbu ọha na eze nwere gbasalụ anyị nwa bụ ndị Igbo and ka unu si abata n'ọkwa. O nwere obere ihe ị ga-eme ka ụdị nsogbu gị nwa nwere na leadership na nsogbu ndị nke bịagoro before you nwere, so that onye ị ga-hand over ghara inwenye. Biko, unu ga-eme ka ọ bụrụ ndị Igbo na-ewepụta onye isi ọha na eze, ka ọ ghara ịbụ na gọvanọ steeti. Ihe niile i kwuru amaka, but m bịazie lote na gọvanọ wepụtara gị bụ gọvanọ Imo Steeti. Nsogbu, nsogbu dị. Ekwuo Fulani, ọ ring ya bell. Nsogbu dị. So ọ bụrụ na ị ga-emeli ya anyị sa, so that onye ga-anọchi anya gị bụrụ onye ndị Igbo wepụtara, anyị mara na onye Igbo wepụtara, ma na ọ bụrụ gọvanọ, kama ha jide their 1 million. Thank you very much, Prof. Daalụ. I would like to, it's a very simple question. Okay, unless you can answer her later on together. I don't know. Biko, ọ bụrụ na ama achọ ka ịzakọta ya ọnụ, leadership selection by governors. So, Jovika TV, please. Okay, fine. I've taken note of that. Pick on that record there. Jovika TV, go ahead. Biko, ekelele m unu. Nna anyị Iwuanyanwu, ekele ka gị. Ndewo, thank you. Mụnwa bụ onye ndu na onye chọpụtara Igbo ruo ụlọ. Ajụjụ m na-ajụ bụ, biko, nna anyị kwu, before m ajụ ajụjụ, ọkwa otu nkeji ha ma use ya. Biko, ama okwu i kwuru touchịrị m so much gbasara ikpu iyi na ihe ndị a niile mere. Achọrọ m ime ka ị mara, any public figure, okwute ga-adarịrị n'elu mkpụrụ osisi ọbụla nwere ihe eweliwe nke ukwuu, n'ihi na ụmụaka ọgụgụ oge anyị nwere ugbu a, otu omume ha si wee dịrị a ga-egbuchi nwa ya. Mana ihe m na-arịọ debe bụ, e nwere ọtụtụ ihe ndị na a na-ekwu na i mere, ama m nke bụ eziokwu, ụfọdụ nwere ike bụrụ eziokwu. Elee ihe ị na-eme iji gbanwee ọnọdụ, like mgbe asị mgbe ọnọdụ kọmpanị gị bụ Adeland Enik na o sitiri on so many road ekweghị ka arụọ, a na-enyeghị gị ya, ị ga-ekwekwana ka arịọ ya. Ọtụtụ ihe anyị anụgo ihe ndị a. Abụ m onye ike duru, abụ m mụ na gị nwanne, so anyị anụ na ọtụtụ ihe ndị a. M na-ajụ, dịka onye Chineke kpọrọ oku dewe gị ndụ ruo afọ ole dị ugbu a, elee ihe ị na-eme ịgbanwe okwu ihe ndị ọzọ dị, ihe ndị gara aga a na-ekwu n'isi gị? Alaghị m ihe otokoto i kwuru ugbu a, oge gosiri na aka gị dị ọcha dị a. Onye na-ekwu ya na ya kwuwe. Udo dịrị gị. Ee, biko, dịka m si gwa unu, ọ bụrụ na onyonyo gị na-egosi iPhone, o nweghị mgbe m ga-eji wee kpọọ gị. Biko, ekwuola m ya na mbụ, m ga ọ bụrụ na ị were ya aka elu, m ga-ewetu aka gị. Ee, Ndubisi, ị nọ ya? Ọ bụrụ na ị nọ ya, biko, ee, Tango, Elder Tango, biko, ị na-akwadobe. Ndubisi, biko, jụọ ajụjụ gị. Ehe, daalụ. Njenje, ekene m gị. Ndewo. President anyị, ekene m gị. Ndewo. Biko. Thank you. Biko, ekene m gị maka etu isi wepụta oge wee na-akọwalụ ndị Igbo etu isi achị na ihe ndị Igbo kwesịrị ịnụ. Mana nke dị mkpa bụ ka ị malụ na ụmụaka na-eto eto enweghịzi ihe ndị oyibo na-akpọ confidence, ebe ọtụtụ ndị nna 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 anyị fa nọ na ndị politician. Biko, ka nna ayọ, ọ bụrụ oke na ajụjụ, ka ị iwepụta ụdị ohere iwepụta na Njenje Media na other media platform like anyị nwere run BVI Channel 1, iwepụta ya maybe once a month, eme ya advertise, ka ị bịa kọwalụ ụmụaka Igbo, maka most of ụmụaka nọ na social media, ka ọchịchị si adụ, maka ọ communication bụ ihe na-esekwe n'okwu a na-akwụ many of you ka elites ndị dosela anyị n'ọnọdụ anyị nọ. Biko, ọ ihe m chọrọ ikwu. Ndubisi, thank you Daalụ. Very much. Thank Thank you you. Very much for that question. Elder Tango, quickly. We'll take after Elder Tango, ọ bụrụ na imesịa nke ide nke ọzọ ajụ niile anụma, then ka anyị mee the second part, then anyị akwụsị. Thank you very much. Biko, gaa n'iru. Elder Tango. Ị na-anụ olu m? Ana m anụ gị. Okay. Ee, abatara m n'ọnụ oge egide okwu chief anyị, anyị kwu nna anyị, okwu ya bụ ọtọ ka efu. Mụnwa abụọ eleta Ugochukwu arapụrụ Nigerian Army 1982. Ife niile ọ na-ekwu, afụrụ ndị experience o nwere ebe bikọta Abuja Germany nọrọ ebe a for long. Ee, ịma na security ya dị governor n'aka, security ya nyanwa nwere limit ya. Some blames a na-enye abụrụ blame, some mistake ya na-enye abụrụ is mistake, na ife na-enye ya bụ encouragement. Obi ya mapụ na ya, obi sie ya ike. At stage m na-afụ ka o si ama na-eji aga erigo plane ma ịga anywhere at 80 and nearly 70 years now, na-afụ onye nọ 80 something ka o si arịgo plane na-azụ elu, na-azụ ala, mmadụ enwere enwe ike na-akparị ya. No good. From the one I condemn ife a na-asị ọ bụ na-asị. So nke m bụ na Chineke ka nsị Chineke gbaa ya ume and arụsikwu ike mụ. Thank you very much, Tango. Olee aha onye a, biko? Olee aha ya? Olee aha ya? Elder Tango. Ugochukwu. Elder. Elder Tango Ugochukwu, Eze Ọnụfo the fourth na Oraifite. Eze Ọnụfo the fourth na Oraifite. I live in Nna anyị kwu Germany. emesịa emesịa, m ga-esendịrị gị nọmba ya. Okay, Nsogbu that's adịghị. all right. Thank you. Yeah. Okay, Tango, thank you very much. Nna anyị ukwu, ọ dịla ajụjụ one ma one a jụrụ. Biko, ị nwere ike iji nkeji 2 ma ọ bụ 3 Yes, aga m zaa eji. ya ka anyị wee werekwa Yes, ndị aga m akwụkwọ nke mbụ. Nke mbụ bụ na nke mbụ ka m gụpụtara gị ya. Nna anyị ukwu, gee m ntị. Ị ga-ege m ntị ka m gụpụtara gị ya. Nke mbụ bụ na kedu ihe ị ga-eme iji kwụsị ka ọ bụrụ ndị governor ga na-ewepụta onye Ka m zaa, akwụkwọ m ya. Nke ọ bụ nke ọzọ bụ nchere nke ọzọ bụ na Jovika sị na o nwere etu esi akpọta aha, na o nwegasịrị ụzọ Ka ndị ka ahụ ka na-arụ. ka m zaa the first one. Ka m zaa the first one. Okay. The first one, lee anya, ọ dị simple. Ịma ihe ndị ahụ, misconceptions, like in my own case, oge Obi ọzọ nwụrụ, ndị Imo bịara ji aka ha, the elders, traditional institution, they came to me, arịrịọ m arịọsị m pụta. Una n'ihe m na-ekwu, una n'ihe m na-ekwu. Are you hearing me? Bịa, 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 I think it's off. No, nna anyị ukwu, anyị na-anụ ihe ị na-ekwu. Go ahead. Okay, mgbe Obi ọzọ nwụrụ, ndị elders, ndị leaders, ndị various organization, ndị church, they all came to my house na-arịọ m sị m pụta. Oge m pụtara, o nweghị onye ọzọ pụtara. By the constitution, a ga-eweta mmadụ atọ. So, but mgbe m pụtara, no other person came out. O nweghị onye ọzọ pụtara. Obviously, I didn't want to do that. But when I saw nobody came out, then that is why I took it up. Ị ga-ahụ ndị a na-eme attack. I can't understand what they want. Even Imo people with them unanimously. Nobody in Imo was ready to oppose me. That is the way they have confidence in me. Ha niile wetara m. Now, ọ bụrụ na eze n'otu Imo, Imo niile wepụta mmadụ. Ọ wụzi ọrụ ime obi, ọzọ ime obi ndị ọ nọ n'aka ịma ma ndị qualified or not. Mgbe m gara n'ime obi, ime obi unanimously adopted me. So that is why I am the president today. In the past, a na-eweta about three people eme election, but ihe o kwuru the correct na the constitutional amendment anyị na-eme, I mere m agree, I ga-change the method of leadership, the thing emergency, a ga-change ya in the new constitution. So m chọrọ ka ọ mara na a ga-elebara ya anya, a ga-eleba anya, but ya mara that na nke m pụtara all unanimous, because ọwụhụ Hope Uzodimma. Hope Uzodimma didn't impose me. Hope Uzodimma is my boy. I mean, he cannot, somebody cannot say ọ mkparị ịbịa sị na ọ ya kpọpụtara m sị mba hụrụ ya. Ọ mkparị. Onye na-ekwu ihe, ọmakwa my age, ọmakwa my pedigree, ọmakwa my experience. Onye ga-abịa sị na ọ governor kpọpụtara Emmanuel Iwuanyanwu, ọ bụrụ nọ na ndị Igbo kwanyekwere m ugwu, etizabụrụ m ugwu. I'm a commander, Federal Republic. I've got many things, so biko ha kwanyere m ugwu. Thank you very So, much, nna anyị ukwu. Anyị etekele advice ya dị correct. Number two. Ee, na ajụjụ nke ịbụọ bụ na o nwere ọtụtụ ụzọ ndị a sị na mgbe ahụ na ụlọ ọrụ gị Na ọ bụrụ na Okay, now, you see, ịma ọkwa ndị a na-akọ ihe ha na-ama. The point about ụlọ ọrụ m ga contracts, ịma enwere many specifications. Gọọmenti nwere ike nye gị ọrụ. Gọọmenti nye ọrụ, ha nweghị ego, ha ga-akwụ ụgwọ. Ịrụ otu ego oge ha, those jobs ha na-ekwu, gọọmenti ka jigo m ụgwọ na ya up to today. Ị ga-ahụ ọrụ arụrụ more than 20, 30 years ago, ha ka jigo ụgwọ before oge m na-ewere retire, akwụbeghị up till now. Ha na-eche na otu ala bekee, ọwụ na ala bekee. Abịa na Naijiria, ihe na-eme na Naijiria mgbe ụfọdụ a na-awụta otu na ala bekee. Ebe ọbụla ị hụrụ e mere ọrụ abandon, iwe gọọmenti ji ụgwọ. Myself, onweghị anywhere, I'm a professional engineer. I have a professional qualification to defend. And I'm very highly respected in my I'm one of the most highly respected engineers. I'm the only engineers in my lifetime nwere an annual lecture, the whole engineers in Nigeria nwere annual lecture series. In Engineer Dr. Emmanuel Iwuanyanwu annual engineering lecture and I on my behalf in because of my work in highway and hydraulics. Thank you. The third Thank you. one. Nke ọzọ, maka na nke ọzọ bụ just ndụmọdụ, mana nke ọzọ bụ etu anụnwa gị na ndị Igbo nọ na-akparịta ya bụ nkata. Ihe nwanne anyị nwoke bụ Nduwisi kwuru bụ na ị nwee ike ikwe anyị nkwa na ihe a nkata a na-akpa bụ nkata a ga-ehibe ehibe ka ọ na-eme, ọ bụrụ n'otu ọnwa, bụrụkwa n'ọnwa na-abụ, ka ọ bụrụ ihe a ga na-eme. Ụdị nkata a? Yes. Oh yes, ana m agwa gị ihe a, ọ dị mkpa. Ị nwere ihe anyị mere nga taa. Ikekwe ọrụ na anyị na-eme ihe a mbụ, ikekwe ndị a na-atụ asị anaghị enwe ike mee ya. Ịma achọpụtara m na ihe anyị mere taa, ọ dị mkpa for ndị Igbo. N'ihi na ndị Igbo bi in diaspora dị very important. Achọrọ m ka unu mara, achọrọ m ka unu mara, unu gee ntị, unu ndị nọ na diaspora. Eso m na ndị hụrụ agha. Without Igbos in diaspora, anyị anaghị alụli agha. Mgbe agha bidoro, ndị Nigeria sị a ga-emeri anyị in 2 weeks, no all police action. Anyị bịara mee ha 3 years, they didn't defeat us. Anybody gwara gị defeat of Biafra, ọ asị. Anyị nwanwụ ndị lụrụ agha. I was a young man, grad school of infantry. I started from second lieutenant and rose to the land. I fought from the first day I was commissioned. Ọ wụrụ maka o nwere these big men who generals, ndị ha na Ojukwu na-ese okwu si Nigerian Army. Ha bịa, ha na-ekwu okwu fall of Biafra, fall of Biafra. There is no fall. It was a negotiated settlement and in favor of Biafra. We held them for 3 years. If they defeated us as they wanted, ha ga-egide Ojukwu. They cooperated Ojukwu as a prisoner of war, but they didn't defeat Biafra because of Igbos in diaspora. Ndị na America, ndị nọ Europe, ha na-atụ ego every month. Ego a ha na-atụ ka eji azụga ngwa agha. Ha na-eme eme organize ma relief material, food. Dịka anyị na-eme organize now, Ọhaneze Relief Agency. So Igbo nọ na Biafra, na diaspora dị very important. And you see, one of the things m mere achieve now, achọpụtala m na Igbos in diaspora are very powerful group. Now, I want to just briefly, when I was a young man, my father was a teacher. My father, oh, I owned the Anglican St. West Mission. Him and my father was always talking Great Britain, Great Britain, Nebu Great Britain. M gaa na map, o nwere map, this atlas and another time, map. Britain is small, smaller than even Germany. So why is it called great? I discovered not because of the diaspora activities through the sea. They were very good, they were scattered all over the world in the sea. He watch ya, so they become popular. He watch ya the Jews. Jews, how many? There are very few, but they are very popular because of diaspora. The Biafra, from what I have seen, I mean, sorry, Ndigbo, Ndigbo, from what I have seen, by our, I would a diaspora power. That's why Njime Emene Ohaneze restructure now. Emene Ohaneze in Europe with headquarters in London. Emene Ohaneze in North America and Canada, headquarters in Washington, or some people are arguing that we should bring it to New York. Emene Ohaneze South America and Caribbean, headquarters in Brazil. Ohanaeze in Asia, headquarters in China. Ohanaeze in Pacific, headquarters in Australia. Ohanaeze in Africa, headquarters in South Africa. Then Enugu is worldwide headquarters. Governor Enugu State is giving us land to build a worldwide headquarters somewhere near Okpara Square, just near Government House area there. So you can see that I have reacted because this is my experience during the war. If we get our diaspora restructured, it will be a power to us at any time. Since people hate us, once we can organize ourselves, because people hate us, let us organize ourselves in all the continents we are, and then we'll be able to stand at any time. So all I can organize. So as far as I am concerned, I'm doing my best, and you can trust me. As long as God is, God will never fail me. I always pray God. Nayukwu, thank you, thank you. Anyị ekene gị. Biko, onye ọbụla ga-ajụjụ, ga-ajụ ajụjụ. Ọ bụrụ na unu na-ahụ ihu m, na-ahụkwanụ ihu nna anyị ukwu, ọ ga-amasịkwa anyị na ọ bụkwa na ịchọọ ịjụ ajụjụ na anyị ga-ahụkwa ihu gị anya. Ka anyị kpọlite nwanne anyị nwoke bụ Nonso Emeka Ekwe. Biko, anyị wetulatala m ya 30 seconds. Nonso Emeka Ekwe. Chief Nwanyenwe, ekenekwa m gị. Mụnwa bụ Chukwu Nonso Emeka Ekwe. Abụ m onye isi nwe Nwafọ Media in UK. I'm honored to, let me, if I may deviate a little so that my thought can flow. I'm honored to have you here. Sir, my question is twofold. We have, let's assume that there is a propaganda say that Ndi Igbo now actually apologize or have been asked to apologize to Ndi Nwa. Why can't we use that opportunity? I don't know if Igbo has come through Ohanaeze, come on to even ask, don't we deserve, make a pronouncement publicly that Ndi Igbo itself deserve to be apologized to by Ndi Nachi or Ndi Obuna? Second question, sir. No, no, ofu question ka ị ga-ajụ. Thank you. Onye ọzọ, biko, onye ọzọ ka anyị ga-ewere. Kedu, biko nụ, onye ọbụla ji iPhone ma any device, sorry, anyị ga-ewe gị. Nwanne anyị nwoke bụ Joseph, biko, jukena ajụjụ gị. Onye ọbụla chọrọ ịjụ ajụjụ, ị ga-agbanye ihe onyonyo gị anya. Joseph Anyalọgụ, biko, jukene ajụjụ gị. 1 minute. Good evening. Can you hear me? Yes, I'm hearing you. Yeah. Good evening, President General. Just one quick question. I ain't got time reading. Last year, September, anyị gbakọ n'Owerri with the hope na Igbo leaders ga work together to discuss ife gbasalụ our security and development. Olugo for about getting to 8 months now. It doesn't appear to be ife na-eme. Anyị aka anụrụ anything. Ama m na nọ ndị governor take lead, but President General Ohanaeze Ndị Igbo are key stakeholders. Biko tinye anya, push them. Let us begin to hear how we can really address the issues of development and security in a in a realistic, sustainable way. Thank you very much. Not too many thoughts, but planned out. Thank you very much. So thank you very much. Thank you. That ajụjụ ọ na-ajụ bụkwanụ nke anyị niile nọ, anyị ncha esokwa m nọrọ the South East Security Summit anyị nwere n'Owerri. Nke a bụ ajụjụ nke ịbụọ. Ka m kpọta onye ọzọ emesịa ka ịzakọta ya ọnụ. Biko, n'oge adịghị. Odenigbo, biko, Odenigbo. Odenigbo, unmute yourself, biko. Ngwa, ọ bụrụ na Odenigbo aka adịbeghị, ka anyị kpọlite Odenigbo, biko. Unmute yourself. I think Odenigbo is having difficulties. Biko, Maazị Chukwuma Eze Adachie, biko, jukena ajụjụ. Ee, agha eji eze mba, ekene gị. Ọ Nze Chukwuma Yeah, Eze thank you. Yeah. Thank The you, former Chukwuma. Thank you. coordinator ndị Igbo na Germany. Ọ mụnwa na-ekene gị. Thank you. Oh, Ajụjụ thank you, mkwe Chukwuma. ife m na-achọ ịyọ gị bụ na ana m ege ife niile ị na-ekwu, mana ife m na-ayọ gị bụ na this South East Developmental Program nna ya nwodo ha design that thing, si neba ya anya, because our solutions to all our problems are embedded in that document. Use all your power to bring that document into life so that ọ bụkere na unu finish here, the subsequent administration will be working on it until we get it right. Because now that document lies Thank you. All these problems. Thank in you. Thank you very much. So, Ekene. Odenigbo, nwanne m, thank you. Odenigbo, Yeah, thank you very much. Thank you. Thank you. Odenigbo, are you able to unmute? Okay. Ka onye ikpeazụ, biko Odenigbo, o gosiri na o gosiri na imego unmute, mana ọ dị ka na network gị, gị na ya na-agba mgba. Anyị ga-ewepụzi maka gị nwa ịjụ ajụjụ. Ka anyị were onye nke ọzọ, Crown Prince Ụbọchị si Ụbọchị. Crown Prince, if you can, quickly. Then ka anyị were, ọ bụrụ na Crown Thank Prince you. has- Thank ka you anyị very were. much. Yeah. Go Thank you ahead. very much. Just quickly, Aha Jagamba, good evening. Ndewo, Ụbọchị. Ndewo. Tochukwu, good evening as well. Just a quick one. Three things I just want to make a comment on. Anya Gamba, please, I think you are emphasizing so much on these detractors. If you can let them be, that would be better, because they will always be around the corner, like said by somebody else. So please just focus and eyes on the balls. Number two, please, ndị Igbo, ndị isi ime obi, ha nye gị another extension, because you seem to have a lot on your table. Can you accept, for the sake of ndị Igbo, to extend your time just a bit, so that maybe you tidy up things, including the constitution, so that ka ọ na-agazi ofuma seamlessly? And lastly, please, what are you doing about Ohanaeze Ndị Igbo in Lagos State that seem to be on unending problems all the time? Thank you very much. Thank you. So ihe anyị ga-eme bụ ka anyị werezie anyị kpọbata nwanyị, nwaada Dr. Desi Nwaozuzu. Ọ bụrụ na ọ jụsịzi azụzụ ya, ka nna anyị ukwu zaa ha ncha. Oh, thank you very much for that. Chief, good evening. Ekele m gị. Aha m bụ Daisy Mere Nwozuzu. Abụ m onye nkụzi na Coventry University. Daisy, Sir, how so are you? I'm fine, sir. Thank you. It's not like it's not a question really, it's just a comment. Ọ dị mma na ị pụtara ebe a bịa kwuo ihe ndị i kwuru. Egere m ntị ọfụma maka ihe ndị a circulatiri n'onyonyo buru ibu, so ọ dị mma na ị nwere this platform kọwaa and clear some air, and I'm urging you to continue to do so regularly, because ọ dị mma na-enye update to ndị Igbo ndị ị na-achị, amara ebe a nọ with ọha. M na-arịọkwa ka ijisi ike maka 82 years ahụhụ obere afọ. You're doing so well. God has been gracious to you. So just keep doing what you're doing. I think this approach is good. And I pray that God will give you more grace. Ka ị nwee ike Thank you. nọtụkwuo mechaa ihe niile i kwesịrị maka ọrụ karịrị akarị. Thank you very much. Maka chịkọta Igbo ọnụ. Thank you very much, Tochukwu. Thank Thank you you. very much. Imeela. Yeah, thank you, Daisy. Nna anyị ukwu, biko, ndị niile weniri aka enu, ọ ga-abụ etu a ka anyị ga-ewedobe. Anyị ga-achọzi ka nna anyị ukwu were ohere a, maka na ọ nwekwaghị mgbe anyị kwukọtara okwu a ka ekwucha ihe gbasara okwu a na-ekwu, mana ihe anyị ga-eme bụ anyị ga-adọbiri ya ọna mgbe ọzọkwa, dịka o si wee kwa anyị nkwa na ọ ga-abịakwa, anyị ga-abịakwa, ọ ga-agwakwa anyị ihe ọzọ emegara, anyị ga-ajụkwa ajụjụ. Ọ bụghị ekwucha tata, okwu ana. Nna anyị ukwu, ka m mgbapịara gị okwu ndị Okay. ajụjụ ndị a jụrụ gị. Nonse Emekwekwe sị, "Can we use the opportunity to seek for an apology?" Anyị enwere ike iji ohere a maka okwu a dapụtaranụ, ebubo ebogidere gị, ebubo ebogidere ọha na eze, anyị nweziri ike iji ya sị oke ọ dịla ka o si dị, ndị ugwu na ndị ọ dị ndị anyị na ha agbata obi anyị, ọ dịkwala mgbe unu ga-eji si anyị unu anyị ndo na mmegide emegidere anyị? Ọ dị mma ka m zaa gị nke ahụ. Ịma ọ ya ka o ji ewute m, nzukọ anyị mere nke a so n'ihe ịgọ my address ihe ahụ, the team m kwuru sị na a na-ebogide ndị Igbo ihe n'ọwụ ha mere. A na-abịa na-akọ akụkọ ịbịa n'ala ndị ugwu, ndị nke bụ ndụ mgbe ha anwụọla, ụmụ ha hụrụ ha kọrọla ha, atụrụla ha asị, ha gwara ha na ndị Igbo bụ ndị ọjọọ, na ndị Igbo gburu mmadụ, ndị Igbo mere nke a. So anyị mere agree in that meeting na the first step to getting them to apologize, anyị mechara agree ncha maka this property dị na Rivers State. Ihe ndị a dịcha against the ihe niile ha na-eme now. They are against the three R's: reconciliation, reconstruction and rehabilitation. The reconciliation was not done at all. It was all against us. A created state, ha nyere anyị only five states. I would the only people. So in the reconciliation, ha failed. So I kwuru na the first step bụ this boy is doing his work now. That's Dominic Okechukwu. Oge anyị ga-abịa, when he finishes his work, anyị eme appoint historians, experts in writing. Anyị ga-ede a book, and the title of the book will be "This Is Our Story," because we don't want other people to write our story. We want to write our story. This is our story, the history of the story or history of Igbos in Nigeria from 1944 to date. From, so, sorry, 19, sorry, 1914, sorry, from 1914, from 1914 to date. That is what we agreed. And the title of the book we want to publish, "This Is Our Story." The story of Igbos in Nigeria from 1914 to date. And this thing will be a book written by us to tell our story ourselves. They are still working and they have not collected the material. Once it is ready, I'm sure by next year we'll be able to launch that book. That is the beginning of telling Nigerians. Because either a book, the whole thing will be there in the book. And we agreed on it at that meeting na government house Enugu. That's why I'm very sad over what those people did. So we, the man, yes, the person is right. We deserve an apology. We deserve it. But eager to Nigerians, yeah, they won't listen to you. But all night our story, it will be clear. Ndewo, the next one. Ajụjụ nke abụọ bụ na ya bụ Ala Igbo Stabilization Fund, aka South East Development. Okay. Yes, I know the question. Yeah, Now, but- ana m ihe kwuru. Ana m eme promise. Enwere aga m enwe next meeting next week. Based on this discussion here today, I'm going to recall everything about it and I'm going to fast track it. Because Ima, this matter has been discussed here. Aga m eme ya recall, may I fast track. So by the time we have this meeting again, we must have gone far. So I have God, onye right you, I have accepted. I'm going to fast track. Thank you. Next one. Okay, nke ọzọ bụ word of advice, ka anyị ghara na ndị ụmụnne anyị ndị na-akọ waja waja, ka anyị ghara ị na-ege ezi ha ntị. Mana ịma na mụnwa na onwe m bụ onye na-amoderate, m ga-asịkwa na ọ na-adịkwa ize isi mmadụ ya rapụ, maka na ọ bụ nnọọ mmadụ ka eji afa ya were akọ ụfọdụ ihe niile a na-akọ, na o nwekwa ike na-ewute, mana ọ dịgo ka ọ ya dị. Ee, onye jụrụ ya bụ ajụjụ wee sị, ọ bụrụ na enye gị ohere ka a gbatịara gị ọnọdụ ka ị ghara ịpụzi Jenụwarị 2025, ị ga-ekwe ma emere gị ya ka ị wee kpagasị ụfọdụ ihe aka? Lee anya ka m gwa gị, unu gee ntị. Ana m agwa unu, awụ m na ndị Igbo taa, I'm your father. I'm telling you, in 1967, mgbe ha bịara baa mba na ha ga-emeri anyị in 2 weeks, onwe ihe anyị nwere. Ndị Igbo gwara ikpere n'ala na-ekpere Chineke. Ọ Chineke ka anyị ji aga. Ọ Chineke anyị kpere nyere ndị Igbo ike. Anyị alụ agha nọ 3 years, ha merie anyị. Anyị enwe a negotiated settlement, no victor, no vanquish. Ọ Chineke. Ana m ekwu ya ebe m dịla old. Unu gwa ya ụmụ a ga-amụ n'ọdịnihu na o nwere oge na ndụ ndị Igbo ha nwere nsogbu, because oge ahụ ekpere wu ihe ndị Igbo kpege. Anyị ndị na-efe Chineke, anyị kpere ekpere. M ga-agbagwa unu ihe mere now, ihe mere m on Thursday afternoon, I think no, either Thursday afternoon or Thursday evening, ka m hụrụ m nwere this information. I was shocked. Ịmụ ịnọrọ gị hụ ihe na ọnwụ gị mere akwụkwọ na-aga. You know what I did? I went and my father told me nwee problem kpere Chineke ekpere. I went and prayed. I called God Almighty, say, look, God, I have come to serve my people. I'm doing the best for my people. I've sacrificed everything. I've sacrificed my life. Vindicate me. Expose whoever is this. This thing kpechere ekpere oruhu some hours. This man, Holy Ghost agapushwe ya bịa mee confess. This man confessed. That confession, ọ ekpere, ọ ekpere mkpere, nna agwa unu, anybody gwara gị na Chineke a na-arụ ọrụ, ọ asị, God is working even now. God worked in our father's days. I ji bido very poor. Wuruzie the number one. Chineke nyere m aka. That is how this man came and confessed. Ihe ọ na-ekwere ọnụ n'ọwụ Mr. Tom, all conspiracy ha mere against me. It's conspiracy. Even ndị nke nọ na America na-ede ihe a, all just, they are all part of the conspiracy. Onye nke si ahụ professor na University of Nigeria, ọ chekwa part of it. Ha gara ọha ndị gara Asaba, si a ga-enwe meeting na Asaba, ndị commissioner of police stop ha. So they now turn to destroy me. Na-akpọ m onye oshi, na-akpọ m onye ama, and so on. But I don't want you to worry. I'm not bothered. Now, let me tell you, since April 30th, I got this job. I have not been sick for one day. This is the first time in my life I have stayed 1 year without going to see a doctor. I have been very well. That is why I believe that it is God. I have always believed in God. I'm telling you people as my children. I'm telling this to your own children. God Almighty is great God. Since I started this job, that's why I believe that God wants me to do it. As of today, I am very strong. I am stronger than I was even when I started. If it is God's will that I will continue, I will go ahead. I will not, if it is God's will, I can't stop. And I will continue to render services to my people. I will do it until God calls me. Chineke kpọzie m, ndị Igbo nye m burial. Ndị Igbo, I believe that when I die, then ha chọtakwana onye ọzọ a ga-akpọ aha eji aga mba. Nyekwenu m ezigbo burial. Nna ya ukwu, ịzala ya bụ ajụjụ, ịsịkwa na ọ bụrụ na ndị Igbo nye gị, na ọ bụkwa na Chineke soro kwado. Mana mụnwa na onwe m bụ onye na akwado ihe anyị na-eme, wee na-ajụzi na nke m, ọ bụrụ na Chineke kwado, ọ bụrụ na ndị Igbo kwado, ya bụ constitution ndị Ọhanaeze, ọ sịkwara na gịnị? Constitution ndị Ọhanaeze yes, kwuru na oge gị ga-akwụsị na Jenụwarị 2021. Ọ bụrụ na enwee ka esi esi ka emegharịa ya, ọ bụghị imebi uwe, ọ bụghị imebi ya bụ constitution kwubere. Ka m gwa gị ihe nsogbu anyị nwere na o nweghị onye na-achọghị ka Rivers nọrọ. For Rivers for some years anaghị abịa. Rivers anaghị abịa meeting, anaghị abịa ime obi, anaghị abịa NEC meeting, anaghị abịa executive meeting. So that is all their turn. So Ime Obi will have to take a decision on what to do. All Ime Obi can take a decision. Ime Obi should take a decision. If they take a decision, say okay, it all depends on Ime Obi, not me. Okay. But myself, Obi na m ga-arụcha na Jenụwarị, anaghị m arụcha ọrụ, anaghị m adịkwa ready. Ọ bụrụ na nrụcha Jenụwarị, okwu onye ọzọ bịa from the side, aga m na-enyekwara ya aka. Aga m enyekwa aka ịnwe ihe ndị a. But otu o si gaa now, mụ agala m last, agara m Rivers State last week or last 2 weeks. Na-achọnụ because they have not even onye nke nwụrụ anwụ kemgbe, they have refused to replace him deputy. I am any deputy chairman up till now, deputy president up till now. All Rivers gave Ezonere. They did, nobody came. You see, so see within us, Kaijine use somebody, Kaijina act as deputy president. So the truth about it is that now, Ha adịghị ọ dị clear, and also, obviously, ịma President General of Ohanaeze Ndị Igbo, who the leader of Igbos worldwide, ha ga-ewetanu somebody from Rivers, ọha ndị ime obi ga-eme accept as somebody ga-apụta Igbo niile nọ America, nọ Europe, nọ everywhere, eme accept no onye isi ha. Today, people accept me as leader of Igbos. Nigerians, my pedigree, they know all my services. So it is easy for them. When the past one served, they had pedigree. Everybody was satisfied with all all of them were good. If Rivers can produce somebody who have that type of thing, but none of them have for over some years now, and I have meeting. So it's even if somebody comes and and if the people, and you see, the matter is very serious. It's a matter that is beyond me. All we him will be decide because they are equally that they are not part of us. Ha gara their meeting ha mere sị na anyị na ha wụ, they don't want to work with us. And even they are abusing me that I should never try again to call them Igbos. Okay, ya bụ okwu adịla imerimios. Ịma na ime obi ọha na eze bụ ebe ndị ọkachamara bụkwanụ ndị okenye nọ. Ndị Igbo nwere olileanya. Ask me the same question. So the issue is, if in the thought of Imobi, if it is, I believe that God decides. If it is God's will, and it, if it, and I and I'm asked to, I'll do it. At this my age now, everything is what God wants. If it's not God's will, I couldn't have survived up till now because Ụmụnne m, ịma na ịntanetị Naijiria agbanigokwanụ wee nọlụọ dịka o si nọlụọ kịta. Ọ gbakwara m ghalị na even ọ bụ ihe ịtụ anya, bụrụkwana ihe inye obi aṅụrị na o kwere ka anyị kparuo nkata dịka anyị si kparuo ya. Ana m ene anya na nna anyị ukwu ga-echigata maka na ọ dịka ya bụ ihe ịntanetị okopụla ka o si ekopụ, mana ọ bụkwa nna ọ bịazighị chi. Oh, okay. Ya bụ ịntanetị anyị na-ekwu okwu ya akụpụla ya. Ihe m ga-eme bụ ka m nwee anyị nwee ndidi na ọ ga-abata, maka na anyị na-achọzi ikpokọta ya bụ nkata anyị na-akpa. Mana ihe m chọrọ ka unu mara amara bụ na maranụ na nkata a anyị na-akpa dịka ụmụnne, dịka ndị Igbo, si n'aka ụlọ ọrụ Njenje Media TV, nke bụkwa ngalaba Njenje Media Group. Ee, Igbo niile bụ Igbo na-ege anyị ntị, na-enenekwanụ nkata a anyị na-akpa na Facebook, na YouTube, na Twitter, na Twitch, ebe ma ebe ọbụla isi wee na-anọnyere anyị. Biko, otu ihe ka anyị na-ayọ gị: kwado anyị. Nkwado anyị ị ga-enye anyị bụ, biko, tụnyere anyị aka elu, like, share and subscribe. That's all we want. Ee, dịka nna anyị ukwu maybe na ya bụ ihe ịntanetị ekopụla, makwa na ọ bụrụ na igwe enwurula ọkụ na batrị ya anwụọla, ịma na ọ ga-eje kwunyekwa ya n'ọkụ, ka anyị were ohere a nabiri ajụjụ mmadụ abụọ ga-ajụ. Ọ bụrụ na ọ bịaghị, ma ndị ajụsi ajụjụ ha, anyị ga-enyekwanụ ya ajụjụ a enye. Ọ bụrụkwanụ na ọ bịa, then aga m agwakwanụ ya ka ọ zaa ya bụ ajụjụ. M ga-ewere ajụjụ Dr. Zeri Ibakwaba. Dr. Zeri, ị nọ ya? Yes, good evening, gentlemen and ladies. Ndewono. Yes. Biko, city manager, City of Homestead in Florida, United States, even though I'm using my Nigerian one. Biko, my question wụkwanụ ihe gbasara maka ọdịmma ala Igbo. E nwere otu a ga-esi mee ka ndị niile wụ ụmụaka Igbo nọ n'ọchịchị gọọmenti n'ala bekee, ma ọ bụ na Britain o, ma ọ na Australia or anywhere, can create a platform under Ohanaeze where resources and best practices can be channeled? Ma ọkwa n'ebe ndị na businessmen, ma ọkwanụ ndị contractors nwere equipment they can surplus, can be directed to ala Igbo through the instrumentality of Ohanaeze. Is there a channel of communication that can be created and harnessed by Ohanaeze? Ndewo. Nwanne m, ikwuola ọfụma, anyị ekelekwala gị. Ọ bụrụ na ọ pụta, ka anyị mara ma ọ ga-aza nwa ya bụ ajụjụ. Onye ọzọ bụ Gerard Anieke. Gerard Anieke, biko jụọ ajụjụ nke gị. Ndị be anyị, ekene m unu. Mụnwa nọ na Atlanta, Georgia. Ọ na-ewute na ụmụnne anyị nọ na Naịjirịa anụrụ akụkọ na o nwere onye atọọlụ, enwe akụkọ onye nke emegidere. Ọ bụrụ ndị be anyị ka a na-ebodo na ha na-eme ndị be anyị arụ. Mụnwa nọ ebe a, the only brother m nwere n'ụwa, ndị be anyị kpọrọ ya for 2 years now, afụbeghị m ya anya. Ajụ m chọrọ ịjụ Ọhaneze bụ, kedu mbọ ha na-agba iji nyere anyị aka bụ ndị nọ n'ọnọdụ dị otu a? Fa na ransom akwụnye ego na akaụntụ na Naịjirịa. Up till now, 2 years, afụtụbeghị nwanne m nwoke nwere ezigbote ọrụ na Naịjirịa. Onwe ihe a na-eje eje n'ụwa nne aka ejero ịchọta nwanne m nwoke. Ọhaneze, eyuzuru m ha na-ayọ ka ha yọrọ m, nyere m aka, mana onwe ha enyemaka m fụrụ ha nyere m. Ọ batasị jụọ na ya, kedu o nwere wing of security operative ha nwere bụ ndị Ọhaneze ewepụta iji na-ajụ ese kedu ihe ndị mmadụ ga na-agabiga ụdị ihe a, kedu enyemaka ha na-enyere ha? Nwanne gị a ị na-ekwu, Gerard, kedu ndị bụ ndị tọrọ ya? A tọrọ onye a na Ihiala, February 19, 2022. Buru moto ya, moto afro, moto anya nke a na-afụ ya anya. Ị na-akọwa nwanne ya, my last, my youngest. Chelu, chelu. Ị na-akọwa, hold on, ị na-akọwa na ọ bụ ụmụnne anyị bụ ndị tọrọ ya? Ọ ife a na-agwa anyị na ụmụnne anyị were ya. Were ọka eziokwu ka asị, o nweghị evidence anyị nwere to prove it. Ije a na-eje maka ya, eje m ije a jetee ya aka, ajụ ese, agwa m nọ ndị be anyị kpọrọ ya. Mana unu kwụnyere ụgwọ? Akwụnye m ụgwọ ya. Ndị mmụọ ka akwụnye ya bụ ego? Kedu ụdị? Akwụnyere ego na akaụntụ nwaanyị Naijiria. Ha kpọọ m, gwa m na ha ewetaghị ego. So ajụ na-ajụ bụ, Ọhaneze, kedu mbọ ha na-agba inyere ndị mmadụ aka na nwere this kind of nsogbu? Okay, thank you very much. Ọ bụrụ na emesịa, anyị ga-ajụ ya bụ ajụjụ. Ekpere anyị nọkwa. Onye ọbụla nwere ike ikpe ekpere, anyị ga na-erota gị n'ekpere, na-erotakwu nwanne gị. Anyị na-ekwu ka ya bụ ihe mesịa bụrụ ihe iji nye obi aṅụrị na ọ ga-apụta n'udo. Ya bụ ihe anyị ga-ekwu. Biko, anyị ga-ewere ndị ajụbeghị ajụjụ na mbụ. Ọ bụrụ na o nwere onye na-abịa nke ndị oyibo na-akpọ second missionary journey, ị ka ga-echeregodi. Jerry Okechukwu, biko, ọ bụrụ na ị ga-agbanye ihe onyonyo gị ka ị jụọ ajụjụ gị. Jerry Okechukwu Odejinjin, then ị kwesịrị ka gụnwa. Okay, good evening, sir. Jụọ ajụjụ gị, biko. Hello, sir. Asị m gị jụọ ajụjụ gị, biko. Hello, sir. Good evening, everybody. Okay, ana m ekene o. I'm grateful to all the efforts ị na-adị na-eme and both Ọhaneze. Mana ajụ m bụ dị ebe dịka abụọ ma atọ. Otu The first ajụjụ one ka bụ ị ga-ajụ. Dịka Mr. Gerald. Okay, otu, okay. Okay, e nwere any effort ndị Ọhaneze na-eme maka ịgbapụta nwanne anyị nwoke MNK nọ na nga so far ka o wee pụta, maka na Sunday Igboho nke ndị Yoruba apụtago na from the jail Kedu na kedu mgbe mkpọrọ kedu mgbe a tụrụ ya since o nwere ntị ndị be anyị na-eme? Okay. Nsogbu adịghị. Maazị Kingsley Obaji, please. Thank you. Thank you very much. Aha Jegemba ekele m, sir. Good evening. Ịma security abụrụgo a major issue n'Igbo land. Anyị na-achọ investment from the diaspora. Na-achọ ndị nọ ugwu Hausa na ndị nọ na Lagos ka fa nata. The challenge bụ, how can people invest in our homeland where there's security challenges? How can their investment be protected? I need a regional security organization, just like they have in the West. Na-asị ka our governors, biko, through Ohaneze, to organize a very strong regional security organization to help protect our homeland and to help encourage investment in Igbo land. Thank you very much. For ndị niile weniri aka enu, o nwezighị onye nọ ebe a gbanyere ihe onyonyo ya. Onye ọbụla gbanyere ihe onyonyo ya anaghị ahụ ihu ya anya, mana ọ chọrọ ịjụ ajụjụ, biko, anyị agaghị enye gị ohere maka ya amaghị ihe nọ n'okpuru ihe a na-enyo. Nna anyị Iwuanyanwu echighatala. Nna anyị ukwu, ndewo. Hello. We can hear I you. have network problem. I have network problem. I hope you're hearing me. Yes, anyị na-anụ gị. Anyị makwa na ama ịma na I have network problem. So, okay, well, go ahead. I'm hearing you now. Yes, you're welcome back. Ịma Thank you. na network Nigeria bụkwanụ na asị na amaka agwachakwa na onye ala na ọ gaghị akwụsị ntamu, so amaka na network Mmiri na-ezo, very, very heavy rain, and that is affecting it. Very heavy rain. So nna anyị ukwu, anyị na-eme, anyị na-ewetazi mkparịta ụka na isi njedebe, mana o nwere ajụjụ ọzọ anyị nwetara. Ofu onye n'ime anyị nọkwanụ Amerịka si, kedu ihe ọha na eze na-eme iji kpọkọta ndị niile bụ ndị Igbo nwere ọchịchị ha nwere na gọọmenti dị iche iche n'obodo dị iche iche ha nọ, ma ndị na-azụ ahịa, ma ndị emere elect na gọọmenti, ma ndị na-enwegasị ihe dịka road construction? Kedu otu o nwere ihe ọha na eze na-eme ka ekpokọta ha n'ofu ebe ka ha were na-enye aka, ọ bụrụ ihe dịka ịrụ ụzọ, na ọtụtụ n'ime ha nwekwara ike nwee akara ngwa ọrụ eji arụgasị ụmụ ihe ndị a ha ga-eji wee nye aka ka ala Igbo wee na-emepe onwe, ka ọha na eze si enegara anya na-emekwanụ ihe dị otu? Okay, I think the internet was So na ihe anyị na-ekwu, ọ dị mkpa. Ọ ya ka anyị ji set up Ọhaneze. Ibe a place like North America, ike nweta all the various groups, we get them together, including Igbos, ndị mere ndị nwere honor in many areas. Ịma ndị Igbo ndị mere onwe ha distinguish. Ịma anyị mekwara establish. As I don't know whether I didn't, maybe you may not have heard. We have, for the first time, IMN established Igbo National Award, National Honors. So I nwere three honors I name awards. Even last year, people like Nnamdi Azikiwe, Okpara, Stephen Odafe, and many Ojukwu, all those leaders, they were honored last year. So we are this time is this continental, this time again, to know in every continent, ndị Igbo. So we are doing that. We know it's a very important thing. These are most of the things, but even you see, ndị bekee si Rome was not built in a day. I need the time, need to some resources to carry all these things, because now many people, as at now, when we started, I didn't ask for money because I was spending my money. But today, ndị Igbo adịla impressed. Ndị Igbo na they started giving us money. Ndị Igbo apụtala, ndị Igbo, ịnwa ndị Igbo, they didn't show interest in Ohanaeze much. And I didn't want to start asking them for money. But today, ha hụ na our program, ha hụ na what we have done, and they are contributing money. So I believe that I ga-enwe enough money to run this program. So yes, the answer is yes. It's very important. Thank you. Okay, thank you very much. Nke ọzọ dị ka ibe ya bụ na o nwere otu onye n'ime anyị si na nwanne ya nwoke na ndị ntọrị mmadụ tọrọ ya na Ihiala n'afọ 2022 and na ha akwụkwala ụgwọ mbirike a gwara ha kwụọ, nke a na-akpọ ransom, mana ruo n'ụbọchị taa na ha enwebeghị ike ịma ma nwanne ha ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. O wee na-ajụ, o nwere ka ọha na eze ga-esi nyenwu aka maka ndị nọ n'ọnọdụ dị otu a? Now, ihe dị n'ime ya, onye ọbụla, like ọ na Ọhaneze, yes, onye nwere onye na-anọghị na Naịjirịa nwee ya, mee ka anyị mara, a ga-eleba anya, a ga-enyekwa ya report. So ọ ọrụ m nhụ onye bi Amerịka ma onye bi Europe, anywhere nwee nsogbu dị otu a, ya mee ka m mara. M chọkwara ka unu mara, ọ dị mkpa ka unu ndị na Amerịka na ndị nọ Europe, unu mara before unu bịakwa na Naịjirịa were ego nye mmadụ si ya ga-azọ ọrụ ala, ya ga-azọ ọrụ n'ala, rụọ ụlọ. O nwere ikpe, enwere m about four cases now, four cases, ndị nọ ma Europe na Amerịka, ha bịa n'ụlọ onye ha ga-ewe dịka nwanne ha, ha enye ya ego si ya gaa zụta ala. Ụfọdụ ha na-ewere ala zụọ n'aha ha. Onye ahụ ga-anọ na Amerịka ma nọ na London arụcha ụlọ ọma na onye ahụ zụrụ ala n'aha ya. Ọkwa ụdị ụmụaka a na-ekwu okwu na enweghị ha nsọ, anaghị enwe nsọpụrụ ụmụaka e nwere n'ala Igbo. Na o nwere onye nke batara nye nwanne ya ego si azụta ala, ya azụ ala, rụọ ala n'ụlọ n'aha ya. Nwanne ya lọtazie na-ajụzi ụlọ ya. Mgbe nwanne ya bịaziri, ya chọzi igbu nwanne ya. Nwanne ya gbara aga, lọtazie, lọtazie Amerịka. In fact, ọ gwara m, anọ m n'ikpe ya. Enwere m three cases like that. So o nwee ndị nwere ikpe problem na ha, mee ka anyị mara. Ọhaneze, aga m enwe department ga na-eleba anya n'ụfọdụ ihe ndị a ka gwa unu the truth. Ọwụ na m ga-eme ka onye ahụ kwụ ụgwọ court, I cannot change it, but ọ onye ọbụla dị careful before gị inye mmadụ ego si azụọra gị ụlọ ma ọ zụọra gị ụlọ ogo nwanne gị. Be very careful. Oge ugbu a, ndị mmadụ adịghị kwụta ha dị before ha nweta ego, onye rie a na-asọ anybody. Ọ dị terrible. Onye ga-apụta n'otu m nọ na ya sị na m zuru ohi, na m gbara ama, na-eme everything, na-ekwu ịhụrụ a na-eme ya, ụjọ na-atụ ya. Ọkwụ ndị mmadụ nọ na Naịjirịa na ndewo. Ee, nke ikpeazụ dị ka ibe ya bụ na o nwere otu onye, mana mụnwa ga-eche na onye nke a ọ bịaghị n'oge mgbe ị kwuru maka ya, mana o nweghị ihe okwu mere ntị. Biko ka ị gwakwa anyị ọzọ. Onye a jụrụ sị, kedu ihe ị na-eme maka iji gbapụta Nnamdi Kanu? Biko, ọ bụrụ na ị ga-egbu ya n'ichekwa, ama na ikwubuola ya na mbụ, mana ma iji maka ndị anọghị mgbe e kwuru ya na mbụ, ka ọ bụrụ na ha ga-anụ, ka ha nụ. Well, onye Nnamdi Kanu kesie nọ na court. There are two ways ịgbapụta ya: either ahapụrụ the court matter a na-aga appeal a na-aga, or a use political decision. Political decision means through the president. Mgbe e mere election, unu hụrụ na Ọhaneze supportụrụ Peter Obi because anyị ma na onye nke anyị nọrọ na power, a ga-akpọpụta ya. Unu mara anyị Ọhaneze supportụrụ Peter Obi, Igbo niile supportụrụ ya, voturu ya, because o wuru anyị anya na ọ bụrụ na onye Igbo nọrọ na power, ọ ga-erelease ya. Now, mgbe Buhari nọ, onwe ihe anyị na-eme, Buhari ekweghị release ya. Ha ma their reason for whatever a na-akọwachara ha. Akọwara m ya, akọwara m ya before, achọghị m ime nwe repeat. Akọwara m unu the reason Ọhaneze ji chọọ ka e release Kanu, because onwe ihe Kanu mere. Kanu, as far as I dị concerned, o nweghị anything to deserve to be there. Mụ onwe nkwenu meeting anyị mere last, a gwara, enyere m onye Benjamin Kanu ka mụ na ya, ọ ya deputy speaker, he's a very powerful man too, ka mụ na ya nweta president as early as possible. So mụ na ya, anọ m Owerri na, but m gara Abuja this week. Ọ gwara m na president mere tafụ, president lọtaghala, ya nwetaghala tin ya ga-akpọ m. Ana m eche kemgbe ma ọ ga-akpọ m, ọ kpọbeghị m. But the point about it is that na ịma anyị na-ekwu na power power, a na-ekwu power power dị mkpa na Nigeria. Ọ ya ka a na-ekwu okwu anyị nweta political power. But anything get released Nnamdi Kanu now, political decision. It's only the president. All the president onye ga-enye instruction, gwa court ha, gwa the attorney general ha stop all prosecution, eme ya release. Okay, now That is what we are asking for. Ahapụ ya na court, a na-agba up and down. Ọ gaghị, ọ ga-enye anyị nsogbu. But anyị ịbịakwa ka m gwa gị ihe mere, ka ị na-ajụ ihe mere. Ihe mere na kemgbe m wụ president, agaala m anya form na a Southern coalition. Ndị South South, ndị Yoruba Afenifere na ndị Ohanaeze, anyị abịala together. So the whole of the South, ndị nke ndị under the leadership of Edwin Clark, Edwin Clark onye isi ha, onye a Adebanjo onye isi ndị Afenifere na mụ awụ onye isi, anyị lekwuole make a open statement. Then anyị nweta ndị Middle Belt. So in Nigeria today, South South, Southeast, Southwest, the whole of Middle Belt, agala in meeting anyị nwere in Abuja about 2 months ago. In that meeting, I made a resolution that Kanu should be released. It was our resolution and a communique. I passed here, published here widely. So you can see that now, ọwụzi naanị mụa ịbịa na-aga dịka President General Ohanaeze. Enwetụla m ma ndị South South, ma ndị Yoruba, ma ndị Middle Belt that with us. Ọ naanị ndị far north, most of these Fulani good people and Hausa people who are not with us. So that is the truth about it. And then we are trying to get all those who behind. But once we get them, it means the whole country is saying it should be released. So there is no need for the president not to release him. Even I agakwala far meet question Yorubas. Ndị nke na-akwa na na work with, but ihe mere wụ president have not been around for some time. Ọ na-eme travel. Last time ọ gara Netherlands. From Netherlands ya gaa Saudi Arabia. Ọ ga ọ dịkwa lọtala this last week, this week I have email. And then the other week was their Muslim thing. It was fasting and so on and so forth. So the truth about it, all their impact, because we believe that ọ ga-enye aka for our security. Because once Nnamdi Kanu is released, then I am ndị a na-egwusi ndị mmadụ si not because they release Nnamdi Kanu. I am why they are doing it. So we want him to be released, and then not Emmanuel Iwuanyanwu, I want it because of ihe o mere. Because I don't see what he has done. Because all know nwere ihe ọjọọ mere. People who know me now will be bold enough to say, no, ihe ọjọọ, but he didn't do anything. Ihe o mere wụ just to talk about ihe suffering ụmụaka ndị Igbo na-enwe, which is true. That is all he did. And I agree a lot. Ya nwe ihe o mere. That it's not an offense. Mmadụ isi achọrọ ime secession. It's not an offense. The only thing aga mee plebiscite. If the plebiscite works, fine. If it doesn't work, and so there is no offense in it. So anybody you who very is telling him, and I want on has on ihe mee ya, if anything happens to him, I have issued the notice to Nigerians. So they will not, they will, the repercussion will be terrible. Now you So people let me, because he's my son, he's my son, I'm the father of all of them. And I, don't- no child, no father would like his son to be treated that way. And the boy is sick. Boy is sick. Nna ikwu, anyị ekwutala okwu a ka ọ dị mma. A sịkwa na ọ bụrụ na ngwere nọ karịa n'uji, ọ bụla aghọ. Anyị ga-eweta mkparịta ụka anyị a n'isi njedebe. Dịka isi wee kwe anyị nkwa, anyị ga-akaba ahụ na ọnwa na-abịa abịa, ma ọ bụ ọnwa na-abụọ na-abịa abịa, na anyị ga-akpọkọtakwa ndị Igbo ọnụ ka ha jụkwa anụ gị ajụjụ ọzọ sị ịkwa ndị a ikwere tata, kedu ndị emeela, kedu ndị fọrọ afọ, kedu ebe anyị dịrị enyemaka, kedụkwanụ ka anyị ncha niile ga-esi bịakọta ọnụ dịka ụmụnne wee nyụkọọ mamịrị ọnụ ka ọ gbaa ụfụfụ. Eji m ohere a wee na-asị deme deme n'iji kweta ka anyị na-aga kparịta nkata a dịka ụmụnne. Nke ikpeazụzi bụ na m ma asị gị biko, ị ga-eji otu ohere ka iwe nyezie ndị Igbo niile ebe ọbụla ha nọ na-enene gị ka ị gwa ha nke ndị oyibo na-akpọ okwu nchịkọta, bụ closing remarks. One minute. Thank you, sir. Now, ihe m chọrọ ịgwa ndị Igbo Aha m wụ Emmanuel Chukwuemeka Iwuanyanwu. Emmanuel, ihe a mere wụ God is with us. Ndị Igbo, ebe unu nọ, ụjọ atụla unu. God is with you. Unu na-aga, unu zọchi ụkwụ n'ala ike. Anyị nwere Ọhaneze. Ọhaneze is there. Wherever you go, obey the laws of the people. Don't disobey the laws of the people. Ezuna oshi, agbara ama. Onye bịa ba gị chi megide gị, ebe ọbụla ị nọ, ma ọ na Amerịka, ma ọ na Europe, ma ọ Asia, ma ọ Afrịka, Ọhaneze ga-apụta. Ọgbọ agaghị ama na Igbo nwere mmadụ. Emene m galvanize all our big people that with me. So ihe shi ike ebe niile, Chukwu mere ebere. Even onye the only the most important airlines ndị ga na-agba agba na Nigeria, ọ ndị Igbo nwe. Ịma mgbe mbụ mụ awụ m the first Igbo man to have an airline. My airline was Oriental Airline. But in oge m gara the old, m kwụsị Oriental Airline. Anyị nwere Igbo airline ga-enwe ike fly ya ndị Igbo out. Last time, o nwere mgbe ejiri m oji na ndị Igbo nọ na prison na this place na Ethiopia na agụrụ na-egbu ha. So o nwere ụzọ si gbalịa, somebody abịakwa achọrọ ya ego si ya ga-ewegara ha. So anyị na-eleba anya na nsogbu niile ndị mmadụ na-enwe, because ọwa ọrụ m enwere m dịka ọrụ m mgbe a bịara tinye m n'ọnọdụ Chineke abịa nye m ike. It means that Chineke chọrọ ka m were ndị Igbo dịka ụmụ m. Ọ ya mere ọbụla ndị a na-akpọ m ndị oshi, na-akpọ m ndị ama, onwe ihe m ga-eme ha. Ọ bụrụ na ha bịa sị na ha dị sorry, Chineke ga-forgive ha. But ọkwa na ha na-continue na-edu m, they will see the repercussion, because onwe ihe m mere. I'm innocent. If they repent and say sorry, God is going to forgive them. Amen. But if they continue to run down an innocent person who had built, ma ndị ka kwuru nke ha na-eme, ha may repent now, aga m adị happy. Chineke ga-forgive ha. But ụjọ atụla unu. Unu hụkwa kemgbe Lagos, Lagos ajọla oyi. Oge a bịara Lagos na mbụ, ebe ole ọgụ kemgbe m gara ebe ahụ kpọọ ma ndị eze, ma ndị mana anyị kwuo, ma everybody, everybody atụrụ ha ndị Igbo ụjọ. Ị gara Lagos now, ha na-atụrụ ndị Igbo ụjọ. Ihe gbasara someone jụrụ ajụjụ, ihe gbasara ndị Igbo isi okwu na Lagos and so on. Ịma ịbịa were ihe gbasara isi okwu ndị Igbo bute n'isi, ọ ga-akwụsị gị ime ihe ị na-eme. Mbịa were ihe gbasara isi okwu ndị Igbo ahụ buru ya n'isi, ọ ga-block m ihe gbasara this development m chọrọ ime. So but aga m eji nwayọọ nwayọọ na-eleba anya. So nna asị unu, ndị na Amerịka, ndị nọ Europe, ebe ọbụla unu nọ, Chineke gọzie unu. Dịka nna ahụmahụ eji aga mba, ana m agọzi unu taa, ana m agọzi unu otu nna na-eji agọzi nwa. Ihe ewu ike ndị Igbo nyere m dịka aha eji aga mba, eji m ya na-asị Chineke nna ọbasi nọ n'elu ya gọzie unu niile. Onwe onye nwere mkpa taa m unu kwuru okwu na ahụ ahụ eji aga mba, mkpụ ha ga-ebi. Onye nwere ọrịa, ọrịa ya ga-ala. Mgbe nwe ụmụaka, mgbe nwe nwata, ọ bụ destiny child, nne m na-aga ahịa, ha si mgbe bụ ha ihe onwebụ onye m kpụrụ ihu na-enweta ihe ọ chọrọ nke ahụ n'ụlọ taa. Onye ọnọ nke ọ nọ naanị ihe m na-ekwu, ihe ọlawụ mkpa gị, Chineke ga-abịa gị, n'ihi na Emmanuel Iwuanyanwu ekwuola, ahụ eji aga mba ekwuola. Chineke ga-agọzi unu site na Kraịst bụ onye nwe anyị. Amen. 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 Ise. Ndewonu. Ise, thank you very much. Thank you very much. That has been the one-on-one conversation with Chief Dr. Emmanuel Iwuanyanwu on the State of the Igbo Nation series here on Njenje Media TV globally. Now, it's been a wonderful conversation for the past 2.5 hours, getting to 3 hours. I mean, normally it doesn't extend this long, but because there are a lot of issues that ought to be unpacked on one, so hence we have taken this time. But I believe that you sitting down at home, having listened so far, will see the part that Ohaneze has taken. And it's also good that we sometimes sit down and listen to leaders and elders when they speak. You should be able to know the truth when you see one. Ndị Igbo sikwa na amakwana mmiri zoro ezo malụ nke ahịara ahịa. On that note, I will say, nna anyị ukwu, Thank you very much for being our guest tonight. And we'll be happy to have you some other time. On a larger note, Yes, sir. We'd also want to have other leaders within the Great Igbo Nation, including the governors, to come and have conversations like this that we have done today with their O nwere citizens. o nwere ihe ha jụrụ. Sorry, now you could, I think your connection. Hearing me? Yes, I can hear you now. Go ahead. Ajụrụ maka summit. Gwa gwa Yes, onye the sorry, the security summit we had in Owerri. Aga m eburukwa ya chegara ndị governor ihe gbasara the summit. O nwekwara onye kwuru okwu ịform a police unit dịka nke e nwere na Yoruba for security. Ọ dịka onye si Amerịka jụrụ ajụ, ọ dịka Kingsley Ọbaji. Regional security. Yeah. Security, yes. Aga m eleba anya ma regional security, ma the outcome of the former summit e mere. I'm going to take it up. Ihe ndị a niile kwuru ya, even this, ihe ya dị dị mkpa bụ ọ na-awụkwu, ọ na-enyere m aka inweta my agenda. Ịma otu onye a na-amachi ihe unu ma nzukọ e nwere nga n'abalị enyere m aka. Enwere m, aga m enwe NEC meeting this week by Thursday, next week Thursday. Most of the things mụ mere discuss ga-aga na NEC meeting, so aga m asị na unu na-emene m ndị richa. Adị very grateful. So Chukwumebere, by June anyị ga-enwe another one. Ndewo. Thank you very much. It is always better to jojo than to war war. Anyị akpaala nkata dịka ụmụnne, dịka na nna na nwa, ụmụazị, wee jụkwa ndị niile ọha na eze site n'ebe ụwa niile gbara gburugburu wee jụọ gị ajụjụ. Anyị na-asị gị deme deme. Etu aka ka anyị ji asị ụmụnne anyị ndị nọ na ịntanetị na-ene n'anya, anyị na-asịzi unu